Igbo siri wee bido ebe ka ndị Igbo si ha ncha dị n'ime ya Igbo Channel apụtago anyị abịaghị mụ n'obi ụtọ omenala Igbo sokwezi ya ka ọ bụ ndọrọ ndọrọ ọchịchị ka ha si alụ ọlụ ka ha si eyi uwe ka ha si emu nwa ka ha si alụ ụlọ ka ha si agba egwu njirimara ndị Igbo niile ancha dị n'ime onyonyo Igbo Channel ọ bụ ya ka a na-ekuzi ọ bụ ya ka a na-agọzi ọ bụ ya ka a na-ekilizi kilibe sembe kilibe sembe kilibe ọ na-enye anwụli Igbo Channel ọ bụkwazi nke gbara mgbọrọgwụ na YouTube Igbo Channel ozuru mba ọnụ nke a bụ nke anyị ihe gbasara etu Igbo siri wee bido ma ịwa ji ma egwu ndị Igbo egwu omenala dị iche iche eji mara ndị Igbo anyị ga na-egosikwa gị ya na onyonyo anyị na ihe mmepụta gasị aka ọrụ dị iche iche eji mara ndị Igbo anyị ga-akpọtakwa ndị dị iche iche ndị Igbo jiri biri ka ha bịa kọwara anyị gbasara ka ha si ebi ndụ na ka ha si anụ nwaanyị na omenala dị iche iche eji mara ndị Igbo ogige mgbasa ozi a ụmụntakịrị ndị okenye ụmụ nwaanyị ma ụmụ nwoke ga-enwe ohere n'ogige mgbasa ozi a na mpaghara nke ọzọ ọ bụghị ma ị bụ onye Igbo tupu ị nwee aṅụrị n'ihe ngosi dị iche iche anyị ga na-egosi na Igbo Channel na onyonyo nke a ọ ga-eme gị obi ụtọ ọ bụkwara na ị nwere ejije ọbụla nke ị chọrọ ka anyị gosipụtara gị n'ogige mgbasa ozi a bụ Igbo Channel ma ọ bụ ka ị zitere anyị ozi n'ụzọ pụrụ iche bịa akara ndị a na WhatsApp +16479892837 ma ọ bụkwanụ zitere anyị ozi na email ya bụ igbochannel@igbo.ca ma ọ bụ na izitere anyị ozi na Facebook ma ọ bụ na Instagram ma ọ bụ n'ebe ọ bụla ị nụrụ maka Igbo Channel ọ ga-elu anyị aka ndị Igbo ndị ọma na-ege ntị ebe ọbụla onye ọbụla nọ nke onye chiri ya zelu anyị abịaghịkwa n'ụbọchị taa iwetara unu ihe onyinye nke pụrụ iche anyị na-ewetara unu taa dịka unu si mara anyị na-agbasi mbọ ike ịdị na-akwado asụsụ Igbo na ihe banyere ndị Igbo ọ ga-edokwu na anya dịka nsi wee kọwakwa na mbụ na anyị ka bidochara ọfụ asụsụ Igbo ọ bụrụ na ọ dịchara anyị mfe mana anyị na-agba mbọ ka anyị na-asụ ya ọ bụkwa na anyị asụtachara ya ma anyị sụọ ngiri Igbo oge ụfọdụ na-agbaghara anyị because na anyị nwa na-try at least biko onye ọbịa anyị nwere taa bụ onye ọbịa bụ onye nwere nsọpụrụ n'ebe ọ nọ n'ebe dị iche enwere m nsọpụrụ n'ebe ọ nọ ebe dị iche na ọtụtụ n'ime unu nwekwara nsọpụrụ n'ebe onye a nọ ihe m ji nwee nsọpụrụ n'ebe onye a nọ bụ na onye a na-ekwu okwu otu o si wee metụta ya ọ daa na mmadụ ikikere ọ bụrụ na ihe ọ na-ekwu amasịghị gị ị ga-achọta ihe onyonyo nke gị kwuo ya otu o si wee sọ gị na otu o si wee masị gị mana
ọ bụkwa n'ihe onyonyo nke ya, ọ bụkwa na ngalaba nke ya, ọ bụkwa na bịa na ka ebe ọ na-ana alụ ọrụ nke ya, ọ ga-ekwu otu o si wee masị ya. Ọ ihe nji wee nwee nsọpụrụ n'ebe ọ nọ. Mgbe sị ka njekeneje kpọta ya n'ụbọchị nke taa, anyị na-ekiri ihe ọ na-ekwupụta, ihe ọ na-ekwu na ihe ọ na-eme na ihe ọ na-egosi. Anyị niile na-ekiri ya, ma nke nwa bụ onye na-ege ntị kịta eneghị anya, ọ bụrụ na ị na-ekirikwa otu mmụọ si ekiri ya, mana ikezi ịdafụ ịghọtachaghị onye ọ bụ, ịmaghị ebe o si abịa. Oge ụfọdụ ịbịa n'ebe ọ na-egosi ihe onyonyo, ụfọdụ n'ime anyị na-ede ihe edemede asị live laugh like you. Hey, wee sị mba ka njekeneje kpọta onye a ka mmakana ebe o si wee jele wee bịa, maka na onye na-amara mmadụ na-asị onye a ka wee jụọ ya ajụjụ ndị ụfọdụ, jụkwuo ya ma live laugh a ndị ụfọdụ na-akpụ ya ma ọ bụ live laugh n'eziokwu. Ụfọdụ n'ime unu ga-anọkwa n'ebe a taa nyekwa unu ohere ịkpọ anyị n'igwe wee jụkene ya ajụjụ ụfọdụ, mana na-egburu ozi oge unu ka mkpọbata kene nwa amadi anyị ma ama. Nwa amadi a biko a na-akụkwado aka ebe a, biko na-akụ n'aka. Onye anyị na-ekwu maka ya bụ Njenje midia n'onwe ya. Onye chelụ ka m mee ihe ọfụma, maka na onwe ụfọdụ anyị bụ eme agba m akwụkwọ. Nwa amadi a bụ nwa amadi Maazị Tochukwu Ezeoke, onye Njenje nke mbụ n'ezi n'Ifite. Maazị, biko anyị na-ekene gị na-asị gị nnọọ. Udo dịle nwanne m, udo dịle. Aka m asị ka nnala ya ịtọ n'ikuku. Ihe anakwa m, ihe ana m na-abụ m nna bụ enyi. Mụnwa bụ onye Njenje nke mbụ n'ezi n'Ifite. Ngwa nnala ịtọ. Onye Njenje. Nna bụ enyi. Onye Njenje. Nna bụ enyi. Ọ ya adịla gị mma o. Ma dịkwala ya. Ọ ya adịla gị mma. Udo dịle. Biko nwanne m nwoke, ọ na-atọ m ebe ya sị ọ na-atọkasị m arụ ma nwee ụdị efe a ịkpọta ụdị mmadụ dịka gị, maka ama m na ife a na-alụ, onye sụlụ oyibo si na ife a na-alụ adịla izi. A na-agbagharị ha a na-agbagharị, ma ya bụrụzie ngịnwa bụ onye Njenje. Okwu dị gị na ị na-eje ije nke dị egwu. Ya na obi aṅụrị dị m tata inwe ike inwe ohere wee bịa n'ogige mgbasa ozi anyị wee nyere anyị aka wee kọwaa ihe ụfọdụ na-enye anyị nsogbu anyị chọrọ ịghọta. Ihe nji wee sị ka ị bịa nọnyere anyị taa ka anyị jụọ gị ajụjụ ụfọdụ bụ ihe gbasatara ebe ụgbọelu na-ada n'Enugu steeti bụ Enugu State International Airport. Onye a bụ ife nji wee kpọta gị na ogige mgbasa ozi anyị ka nyere anyị aka wee ghọta, maka na o doo m anya na oge ebido kọba akụkọ a gịnwa bụ onye kpọlịa mkpa na-ego nchọrọ n'ịma ihe na-eme ebe a nje na n'ogige mgbasa ozi gị wee malụ ife na-eme. Gịnwa ịkpọlịa nnọọ mkpa, o nwere mkpa ịkpọlịa iche. Ya mere o ji wee dị m ka a ga-asị na o nwere onye ọzọ ga-akọwa maka ihe a karịa ngịnwa. Mana tupu anyị ejebe n'ebe ahụ ka anyị ghọta kene nwa obere ife gbasara onye ịbụ, kedu ebe isi wee bido na kedu ebe ị na-eje. Biko bekene ya n'ịbịa nkenke kọwara anyị onye bụ Maazị Ezeoke. Kedu ebe a mụọ gị, kedu ebe isi bido na ebe isi wee lute ebe ị nọ n'ugbu a. Maazị Ezeoke abụrụ onye ọzọ, bụkwanụ na ịkpọlu afa m, ịkpọlu ya n'isi bụ afa m bụ Tochukwu Ezeoke. Dịka ọtụtụ ndị mmadụ ji jụbago m, onwe mgbe echisi m echichi ndị mmadụ wee sị ị ga-etufuzi maazị wee zabazie sọsọ onye Njenje. Dịka ịza ya bụ na o wee bụrụ kedu ka maazị si wee bata n'afọ ị na-aza. Nne m anọrọzi, nna m anọrọzi. Enwere m ikike ịza. Nke abụọ wee bụrụ na mgbe anyị na-agụ akwụkwọ na Germany, ịma na ọ na-abụ abata ndị ọcha
onye ọbụla anọrọzi bịa ịbata be onye ọzọ, onye ọbụla bụrụ onye bịara abịa, nke ndị oyibo na-akpọ foreigners. Wee nọlụ wee na-asị ịma mgbe a na-amụ oyibo asị gị gịnị bụ afa gị, ikwue gịnị bụ afa gị, mana o nwere ihe ndị German na-akpọ Frau, that is nwanyị, or Herr bụ nwoke. Ndị ọbụla nọzi ebe bụ wee na-asị okeke ihe a na-akpọkwanụ Mr. n'Igbo bụ ebe isi mụ wee sị ha na maazị, man until m wee rapụ n'ụlọ akwụkwọ na o nwere ozi onye ọzọ na-akpọ m afọ ọzọ na-abụrụ maazị maka ọ dị ala mpecha ịkpọ o wee si etu wee na-ama afọ. So mụnwa bụ onye amụrụ n'Ọnịcha, amụrụ m n'Ọnịcha, ntoo n'Ọnịcha. Nne na nna m bụ ndị Ezinifite Agụata nke dị na Anambra. Mụnwa tosiekwa n'Ọnịcha, gụọ akwụkwọ n'Ọnịcha dịka m si kwu bụ na mbụ. Agụkwara m akwụkwọ na Our Ladies dị n'Ọnịcha. Mesịzịa ruo mgbe a na-agụ nke Mahadum, anyị wee gabazịa mba Germany wee jee gụọ nke Mahadum. Gụsịa na Germany wee jekwazịa na England, University of West London, wee mee nke a na-akpọ ntụkwasa n'enu nke agụrụ agụ, maka na ịma na akwụkwọ bụkwa n'ụlọ ka a na-alụ, na anyị enwesịara evo nke anyị egwuru egwu na ndị oyibo na-akpọ foundation before wee nwụọ ndị ọzọ. Ya wee bụrụ yanwa bụ maazị Ezeoka a na-ekwu na ọkwa na-etu aka ọra. Mana mụnwa na-ekwe m na-abụkwa abụ m onye ndị oyibo na-akpọ project manager. So o nwere ike inye nkọwa ihe melụ njiwelu chọọ ka ya bụ ọdụ ụgbọelu dị mma otu o kwesịrị ịdị mma, maka na abụrụ project manager nke m abụrụ n'ọdụ ụgbọelu, mana dịka ebe niile m na-alụ ọrụ enwere m ọtụtụ ebe m na-alụ nke ndị oyibo na-akpọkwa multinational company, ebe ndị oyibo na-asị that na onye nwa nwere a lot of airport ọfụgbu anya. So ọ bụrụ na ị na-ejepụ fụsịa ka ife si alụ ọrụ dịka ndị na-achị anyị si afụ ka ife si alụ ọrụ, o wee bụrụ ihe mwute na ihe m bụ ụzọ si otu mbọsị emechiri ya bụ airport ọnwa nke 24, that is 24th August 2019, ka m ji bido na-eti n'afọ si biko wetanụ work shadow ka anyị fụ n'anya ebe a ka a ga-edela anyị kedu ihe a ga-alụ, kedu mgbe a ga-alụ ya. Edekatalụ m ya, ma minista na-afụ maka ụgbọelu bụ Hadisirika, mana WhatsApp ya mana tweet ya o nwere ebe mara enyi ya nsogbu. 1 year agasịa ya bụ ife efu okenye nọgwo n'enu wee fụ, mesịkwa wee maa anyị mmiri wee maa efi n'anya wee bụrụ ya. Nwanne nwoke daalụ. O nwere ihe onyonyo izitalụ m. Ihe onyonyo anwa ọ ebe ị na-ajụ ndị mmadụ ajụjụ, mma njebe n'ime ya n'ugbu a, mana ọ ga-adị m mma ma ndị mmadụ mesịa ka fajenene ya asụrụ ya n'asụsụ Bekee. Anyị ga-etinyekwu ya n'ebe anyị na-akpakọrịta nkata, ebe anyị na ndị mmadụ na-akpakọrịta nkata. Ife akpọrọ ya bụ All You Need to Know About Enugu Airport Project, the work plan, its reopening, Engineer Chris Okoye. Ọ dị mma ka onye ọbụla emesịa ife a ijekene jee kilie ife onyonyo anwa. Ife o ji wee dị mma na ije ekilie ya bụ ka onye lụ gị aka onwe ebe a na-ekwu maka ya, onwe ebe a na-adọ ndọrọ ndọrọ gbasara ya, ị nwee ike ijide ịmala ife ị ga-ejide aka wee na-ekwukene ya bụ okwu ya. Ana m adụ onye ọbụla ọdụ ka a na-achị azụ jee n'ebe anwa ka ị wee ghọta ife a na-ekwu. Ife ọzọ imekwa bụ ife dị m mma bụ na mgbe asịfụ na-alụsigo ebe a ụgbọelu na-ada, this airport, unu jee n'ebe anwa ibugodo ụzọ, ọ ga-enye gị invitation card
onwe ozi izipụ kọwala anyị maka ozi ahụ izipụ na ife ma eji wee zipụ ozi ahụ maka onwe ka anya bụ ozi si wee dị m ịma na emesịrị m nweta invitation maka iji wee bịa ihe gbasalụ ya bụ ọdụ ụgbọelu mgbe nene foto eselu na ya bụ invitation card foto ahụ bụ foto bụ nke eziokwu etu ya bụ ọdụ ụgbọelu dị mana amago m na ndị na-achị anyị kịta ndị nọ n'ọchịchị etiti ndị nke pati a na-akpọ APC na ndị amarọ ebe esi na ya bụ ozu nọ na ya bụ pati erika mana ọ ya bụ mgbe ọbụla eteta ụlọ ihe ya nọ ndị Igbo alọvụ Buhari ndị Igbo ebuhafụhọkwa Buhari n'anya ndị Igbo emekwa nka ndị Igbo emekwa nke ọzọ ewuche weta ọdụ ụgbọelu dị na Port Harcourt alụ lụsie ya mma lụsie ya ike onye jee na my channel ọ ga-afụ ebe m mee live video from ebe onye jee na Abuja alụrụ lụsie ya ike o butela anyị si nọ nke alụ n'Enugu m wee fụ na sinsi ọnwa isii ka m ji anụ ọgụ na ihe abụrụ n'ọkwasị na alụchabakwa Enugu m wee sị ha oke etu ha si na aha efu emefu ya mbọsị ụka na ndị anụnwa na ọ dịkwa nka ha ya agba ọja asọ nsị ka m nchebili ha echebili n'abalị bụ abalị Satọde nsị ka nchebili fa na ya bụ anụ na olokolo mbụba mụtakwa na-ebeghị ebe efe na ya bụ dinta na-agbakwa na-agba ya mụtakwa na-atụghị agba wee sị ka nje ka m gbaa ya bụ anụ wee jekwa elufe ọnya wee jee were ebe ha dịsịrị ka delụ si nekwonu ka airport a dị nekwonu ka ọdụ ụgbọelu a dị ọ bụrụkwa na iteta ụlọ echi bụ mbọsị ụka ibido nnụba na alụsịala ya ọ dịka Heathrow maọbụ John F. Kennedy maọbụ Dallas ma akwọnụ na okenye amaghị egwu ana na agha alụlụ ana na aghụghọ abagwu ya bụ ọnya m kwere wee mava chifo o nwere onye chọrọ ige ntị a wee jezie na-egosi aha na alụsịrị ya saiba bụ onye nke nwa mere gịnị wee sị ha oke nke agba mbụ atụ n'ogwe na-abụ otu ọ dịkwazi etu na m ga-agbakwazi ya bụ ka mma ma ya atụ n'ogwe m wee sị ụmụazị m nọ n'Enugu nọ na airport ebe a bụ imepe airport biko ha rapụ na ebe ndị mmadụ na-agba egwu n'uche ma adụrụ ebe a na-agba egwu bakennenu n'ime airport terminal ekwere anyị bata otu afọ adịghị ha nwere ive anyị emebe ka anyị bata terminal ekwerọ sị bakennenu n'ime airport rapụ mkpọtụ onye ọbụla na-eme jeenu gosi kenne m ife a na-eme ha wee jee nwanne m aha foto a ha wepụtara bụ ihe onye ọbụla na-atụsazi kịta na-asị ọgwụ anyị o ji wee ka airport a ji wee dị etu a o wee bụrụ ya m ga-achọ ihe onyonyo anwa na Njenje Media ebe igosi otu ime airport anwa dị m ga-achọ ya ka ọ dị mkpa na ndị be anyị fụrụ ya ọ dịkwanụ nka enwere ebe m nwere ife onyonyo a mana ọ na m ga-eje na Njenje Media ka nje weta ya ka anyị gosikene ndị be anyị ka fa wee ghọta ife a na-ekwu maka ịma na a na-abụ ịtụpụta nkịta akpị egosi anya ka ọ rapụ dịka ịtụli ya mbọ so anyị ga-eje na Njenje Media je weta ebe igosipụta ife anwa ka ndị mmadụ wee ghọta ihe a na-ekwu oke ọ dị asụlụ ya n'oyibo maka onye ga-ege ntị mana ọ bụrụ na ịghọtara ife a na-ekwu ịgba mbọ n'anya n'ihe onyinyo anyị ga-egosi ihe onyinyo ahụ anyị ga-egosi bụ nke kakene mkpa kunu wee fụ wee sụlukene anyị wee jụọ maka onye a bụ ajụjụ bụ onye a bụ isi sekpụ ntị anyị ga-akọ maka ya ma emesịa mana ka anyị gbalụo na Njenje Media TV ka anyị jee fụkene ife melụ maka na nke a nọ na-egosi anyị n'ife onyinyo dịkwa n'iche na ife ndị ọzọ egosiri anyị mana ka anyị fụkene ife ndị Njenje Media gosi bụ ife melụ mbọsị ahụ
That it is indeed a great pleasure for me to be in Enugu. And for humanity, amen. Good morning, Nigerians. Right now I'm reporting from the Nkata International Airport in Enugu. Ya egosigo ebe emepe suo oyibo dị na ya kọtụ a keeki ndị TV abịa gosicha nke ịmụgo mesịa anyị otu a unu wee jebe egosibezie anyị ife bụ the real situation on ground. Ife a bụ ife ịma afụ na NTA, ife a bụ ife ịma afụ na channels ka unu wee ghọta na ụfọdụ n'ime anyị na-alụkwa n'ọlụ a na-alụ unu ada akwanyela anyị ugwu, mana ọ bụrụ na ịkwanyela anyị ugwu unu ada aghọtacha ife mmadụ ụlọ ọrụ a na-alụ ba, mana nekena na anya kwunu fu ihe Njenje media gosiri anyị bụ ife bụ airport a sị na commission na alụchago na anya, which have been under renovation for over a year now. But getting here today was supposed to be the opening ceremony of the airport and commissioning it for international activities. But on getting here, it was an eyesore, saying all the road untidy, like you can see from the video. There's still work going here, but there have been anything. Ebonyi State governor cannot do this to Ebonyi State people. If you give me 45 seconds, I'm going to show you how I generated almost $2 million in the na rapụzi ozugbo abụ na nke egosi ezugo o nwere ife ọzọ ofu ife ka ya na-afụkwa. Ga na-agba tiketi. ebe a bụ nnọọ ebe ka m na-achite azụ n'ebe anyị na nke ọ ga-akọwasịla anyị ife ndị ọzọ maka na ngị nwa bụ onye melia. Biko nwanne m nwoke nyere anyị aka ghọta ife anyị ịfụ kedu ife na-eme ebe a. Biko anyị si na-akọwarọla ya otu ọ ga-esi wee ghọta. Biko kọwala anyị ọfụma maka na ife anyị nọ bụ na-alụchaghị Enugu airport na ife nwa na-amazi mma dịka otu isi wee kwuo mgbe a sị na-alụchago Port Harcourt anyị ma ihe anyị fụ, mgbe a sị na-alụchago Lagos anyị ma ihe egosi anyị, mgbe a sị na-alụchago Abuja anyị ma ihe egosi anyị, abịazịa na-alụchago Enugu nezie ihe anyị na-afụ. So kedu ihe na-eme biko? Ịma na ihe anyị kwesịrị ịghọta bụ na ọ bụrụ na anyị bịa n'ọchịchị nke nọ n'etiti, oge ọbụla a na-achọ ka ọ bụrụ ka o nwee ihe a ga-asị na ndị Igbo kwuru ma ọ na ndị Igbo mere, ka o nwee ihe a ga-asị si na ndị Igbo afụrụ onye na-achị ọchịchị etiti n'anya. Okwu a bụrụkwa n'okwu taa, ọ bụ na onye ọbụla lụtara 2018 ka a nọkọta teta ụla. I can nwere the link, the Cables NG, cable newspaper, I think News Express, I think kelumba.com, about 6 of them publish Second Niger Bridge. Ebe etinyegolo ọdụ ụgbọ etinyego main road n'enu ya. Echeta m 2018. Mgbe gesia ya ụmụ ebe nje n'ogidi njesia si ya na abatago m Ọnịcha abata amụ m n'Ọnịcha eto m n'Ọnịcha wee jesi ebe nje na Head Bridge ejenubo amụrụ m ebe Second Niger Bridge dị for the first time. Wee kpọọ ndị na ebe a wee jụọ ha sị m na ọ decide ihe ọwọd magwagwa m etu m ga-esisi Atani Road wee bata mụ na-ejekwa nụ
maka na mụọ na-eje ka njelu ka m setakwa ọnụ ndị mmadụ ka nsị ha nna ife na-emekwa n'ala Igbo aghọta m etinyezi m moto etinyezi m kamera na dash na my dash cam na-abata nnakọta nsị echetara m mmadụ hold on ebe a Second Niger Bridge ka nwee ebe ọzọ asị m nọ ya wee pụtazie paakzie moto lituo ka m nwetazie kamera ka m tee ndị polisi ndị uwe ojii mana enwego nke nse wee si jee kamera na Naijiria na akpakọta mmekọta emesịa sị oke ngwa na m ga-ejede application ka e wee mee m authorize wee jụkwafa unu na-eme m authorize ọ bụ nọọ ife ọma ka unu na-eme unu ga-arapụ unu akwụ m ụgwọ kwa mụnwa na-abịa ka m gbasara unu ozi ma nke kwesịrị ịbụ ife ọma ka o kwesịrị ịbụ nwanne m etu a ka esi wee mesịa nke ka Enugu a wee dị nke Second Niger Bridge o wee bụrụ mụnwa bụ onye mmelụ na gọọmenti ji mesịa wee issue statement na pictures ndị nke ọzọ nọ has and kedu mmesịa kpọọ editọ ma akpụzi ekwu okwu editọ mụ na ya kwe mana akpọọ m editọ na abụ sị ha I want to know ka ekunu si welu nweta pictures ahụ publish ofu onye n'ime ha si maazị na ikwesịrị ịma na kwa anyị ncha na-alụ ofu ala ji ka a na-achụrụ na ma na ihe a bụ ihe esendị alụ ha ma na ọ bụ na no source na-esendị bụrụ ihe from the presidency na ọkwa na-esendị ha eje question bịa na-esendị ya na ewulukwa ya na etu eti alụbụ ka esi alụ so o wee bụrụ ya na nọọ ife ama ụma wee mee ka e wee meghalịa ya anya mana ọ bụrụkwa gekwa ọnụ m ntị ọ bụrụkwa ya bụ na o nwere ife na-eme ihe nji wee sị ka nje gosi Enugu n'ime ya karịa na ilo bụ na over for 371 days every single day for the last 1 year every day I write the minister, I bug him on his WhatsApp and I bug him on his Twitter. So nke a nwerozi ihe ọbụla na-ekwu na runway ma amarọ in fact runway self aka m ọ bụ na na-ede exam na ndesi eze exam enwe anything less than A1+++ ịma na ndale ya na ebe alụta the runway ọfụma ọ bụ ma nke runway o nwere nje adọrọ because runway Enugu bụ emeli extend right and abịa mezie ya ọ bụrụ 3.4 kilometers the runway expanded the runway alụlụ ya lụọ ya ọfụma enwere ịpụta na Ebonyi steeti ifu na Dave Umahi kwụsịala ihe si na alụlụ ya ọfụma alụlụ runway Enugu lụọ ya ọfụma onye nwe nke ga-eji too ya si too ya mma eto ha na nke tu ha si wee lụọ runway Enugu mana ọ bụ ebe bụ ka ọ kwụsị ifugon onye a mee nji wee ife na-eme ji amasị m ị na-afụ ifu eziokwu ikwuo ya dịka otu isi wee fụ ya onye ahụ lụtakwana nke ama nji wee tụ ya ọ bụ nke a ga-akụ onye ahụ ọkpọ n'isi ịfụrụ kịta na isigo na runway falụtali ọfụma mana abịazie n'ime na onwe ndị ụfọdụ na-asị na ego ewetakwanụ bụ ego eweta ka e wee lụọ runway n'ọkwanụ runway bụ isi sekpu ntị na kedụzi ka isi akụzufa maka ime airport na ụzọ dị n'iru airport na ka efi nwere ike ikwu maka ya okay ihe m nwere ike ikwu maka ya bụ na ịmụkwa na onye ọ bụrụ gị bụ onye izu onwego onye si m na mbọsị ụka ndị na-achị achị akpọgo m si maazị why o ji wee bụ nọọsụ ọsọ m nwa bụ kampen a na-edestroy gọọmenti nwesị ya na ọnwa okwu ihe nne bụ na nkwu n'eziokwu unu meta ekwuo m ọ bụ na onwe onye nọ na Naịjirịa na mmanyewa nkobo ya kwuo eziokwu n'ọmụnwa I don't need your money mana ihe nkwụ na ya bụ n'eziokwu na ihe bụ iwe m abụrụ na emepela Enugu ka nkwụkwọ ọkụ onye ọbụla anụ ebe m na-ekwu obi dị mma aṅụrị na emepe Enugu nchọọ ije London maọbụ America esi m Enugu n'ala onwe m anata m Enugu ọ dị be ndị dị alụbe ndị egaghị eli ka elibi ebe anyị eziokwu mana na ihe bụ iwe m bụ na ihe mgbe nna m nọ ndụ onwe ihe ọ na-akpọ akwụzu akwụdash ikwuzube ha akwụzu ikwubegodi nke tọrọ ịlụchabeghị airport iwee gbaba egwu
maka na ihe bigwe mbụ ka ihe unu ga-ejeje kpọkọọ onye bụ onye ọbụla wee sị ya gbadataba na ụnụ alụsigo agbadatazie njụzie ụnụ ajụjụ ọ bụrụ na ụnụ lụsi ka eme ụnụ alụsibeghị nke ọzọ asị ya nọ na runway ka ọlụ ọ bụrụ ka esi eme ife ha kwesịrị ime bụ anyị alụsigo runway ha ka enwe ihe ndị oyibo na-akpọ ka obi mmelo ndị ihe ndị oyibo na-akpọ simpati ka anyị nwee simpati ya human feeling nọ ihe na-agwa gọọmenti mgbe ụfọdụ gọọmenti amara etu esi eme mana ka njikwa nwanne nwoke ka njikwa runway anyị nwe na-asị na alụsigo ụgbọelu onwe ike ịda na runway anụnwe na-ekwu n'abalị ebe ọ bụ na alụsigo dị runway ọ bụrụ na a sị na ekwube ka ife si atọ ekwuo ife ọ na-atọ ka alụsi igwu ya ọ na-echigata azụ etu ọ dị mgbe ọ na-function mgbe ọ na-arụ ọrụ so chi 7 nke ụtụtụ ruo 6 nke abalị plane ga-ada nwunye mana manda n'abalị gịnị mere ọma ji wee da n'abalị maka na ihe gbasalụ ihe a na-akpọ the airfield lightning ka nọ na Germany aka na-alụ ya alụ ọ dị customize aka na-alụ ya alụ the delivery date kwesịrị ịbụ first sometime in October so maka mara national gọọmenti ga-agwa gị nke na ọ nwere onye dị n'ụwa nke nwe ịma na a sị na ịchọba afụ dị n'akpa adibia onye na-enye isi ya na-apụta maka na nna enyo nke ọnwa bụ ọgba m ghalị ihe mbụ ụfọdụ na-abụ mkpọ ụfọdụ ndị asị m oke gwa m off camera na rekọd awụ nkwoti nwụrọ mma ha isi n'ọgwụ nwa gwalụ na kọwalụ m nke because and if na-afịa na maka na since a na-eme ha onye ọbụla na-afịa na-afụ na ọ bụgodu na enwe m ndị mgbe ụfọdụ mma ha eje ọdụ ụgbọelu mana ndị na-alụ ebe a afụgo ka m si ekwu ya na-ekwutelu mma ha nwa na onwe ha ma na ọlụ ha na ọ bụrụ na m ekwuri ya na ọlụ ha nwee ike ha ma nwezi ọlụ so ha nwere onwe ha bụ ndị na-ezunye kwuzi m ohi okwu nekwa anyị jesi alụ nzukọ taa nekwa ihe ekwutara na nzukọ maazị biko ihe a na o nwekwa ka o si emetụ anyị n'obi biko kwuenu maka ya mbọzi anyị nsi gwa m nke bụ eziokwu ha na-agwa m ana m ede ka asịsị akọ n'ọgwụ ọ bụrụ sọ akọkwu na ka asịsị akọ na ntị ọ bụrụ sọ akọzi na ajụ ka asịsị rekọdụ na rekọdụ ma m edekwu ọnụ n'akwụkwọ ntị gị jikwa wee nụ ya na isi gị na ọbụla isi gị anyị ebupụta ọrụ kọmputa ka nke bụ so aka alụsigo dị runway mana ọ ka nwee ife ka fụ ọnụ kedu ife iche mere eji wee mebe ngwa wee mee ebe airport a kedu because ọ na-agbagwoju m anya aka m enwere ike ịghọta ofu ihe nche eji mepee ya bụ ụzọ mma ekwu ya n'ikuku ụwa na achọrọ m DSS nwee ike je gbapịa alụfa agbapịata asị na ekwuo m akpụghalịba ha ọ bụrụ m ka ya akpụghalị mana nke ọzọ ga-eyi ya bụ na ihe ya ama bụ na emepebele ya ka e wee sị na o nwee ihe a na-emelụ ndị Igbo again akwụkwọ m ọzọ mụnwa asịrọkwa na ọ dịrọ mma ka imepee ya maka na ọ bụrụ na anakọta m ndị elu minista akwụkwọ nya bụ Monde si ya now imagine na ọ bụrụ na unu were nwayọ lụba ya bụ airport lụsịa ya ọ dịka etu esi lụọ Port Harcourt onye fia ọma mma Port Harcourt agwala gị n'abalị sị gị na ọ bụrụ na ekidnapụ anyị bute anyị n'ime Port Harcourt ọ bụrụ na ịrafụ airfield ọ bụrụ na just the facilities the tiling the how neat and tidy that place dị Port Harcourt ka nọ na ya welu mee check internet speed. My brother, maybe not my phone because I have my IT project manager. I do it in Batana Airport. One of the first things in them check their internet speed. Port Harcourt, the whole world, since I've been flying, but everywhere, were the best internet download speed. Sorry, upload speed. I made a screenshot. I tweeted from because I thought it was a joke. Imago, make we also, nke talk answer. No never tweet there. That's all you go see
even ntag ya ndị Port Harcourt Airport International olue mgbe mụ na ndị be m na-esi airport a eje Ethiopia their aero bridge ihe a na-esi wela abanye na airport ọ dịrọ mma ụmụ m na-asị m ka ezi nke onye ọrụ na-akpagharị were ụkwụ na-aga na tapa nsị akwa ofu ihe emebekata bifo ka ebịakwa lụsịa nke a na-emekwe ntụitikwe ya oluho 6 hours ndị airport authority dechiga alụ m sị m maazị Ezeoke just to inform you we have fixed this ọgwụ onwe ihe ọzọ m na-elite ya ihe a dịrọ mma ekwu m na ọ dịrọ mma unu mmekwu ya mụnwa jekwazi ebe ha their own tweet sikwu ya just to inform the general public I reported that this thing was broken now they can confirm na ha fixigwu ya onye nọ na Port Harcourt Airport please confirm mana ekwesị mana ife a bụ ọlụ mmadụ ka ị na-alụ ihe a for free exactly na-akwụ ụgwọ because mmadụ bụ ọlụ ya for free ana m nlụsịa nke m lụọ nke onye ọzọ ifugo mana onwe okwu anyị bido okwube anyị ekwutọpụrụ okwu anwa ajụjụ a ajụ ma njụ gị na asị na ego enyelụ bụ maka runway na ọ bụrụ iji wee dozi airport niile ọ bụrụ eziokwu maka na ekwu gị ya mụnwa wee jetu onye ọbụla na-age m ntị chọọ ya ji esolu m maazị Ezeoke ka afọ m ji nọ na Twitter ije ifo ebe m mego mụ na minista ewelu gị ya na-akọ akụkọ nje ebe Buhari del ka m gwa ọlụ na ihe Buhari del I have approved the sum of 10 billion naira for an intervention fund for the upgrade, underline, the upgrade of the Akanibiam International Airport Enugu. Upgrade. Now, onwere mgbe president ikwu runway, ihe president ikwu bụ upgrade. Mana ọ bụrụ na because maka na mana ụdị ihe dị ona nwee ike ime adị m ime before m wee jebe n'oke ka m ji wee na-asị ka anyị ghalụ na ịnọ otu afọ gasịa ya nọrọ ebe a na-akọ ofu akwụkwọ gosi na anyị na ihe edelu a ga-eji 10 billion a wee lụ parameter fencing anyị mark ya masị marụkwa amalụ enwe agbara ogige parameter fencing emelde alụgotas anyị mark ya so ka anyị malụ nke kwesịrị dị n'ego amalụ nke adịrọ n'ego maka ihe a na-akọ ọ bụrụ na ịbịa nso ijuba ha ihe ifu niile a na-alụ scaffold na-efu ọtọsi oyibo edowe na neva na airport ọ bụrụ federal gọọmenti na-alụ ya nke a bụrụ federal gọọmenti na ọ bụrụ federal gọọmenti Enugu steeti gọọmenti okay so kesikwanụ ajụjụ anyị na-ajụzi kịta ọ bụrụ na federal gọọmenti nyere ego ka e wee lụọ the runway ebe plane na-ada sisi welụkwa ego a wee dozie the whole airport abịazi alụọ runway ọ bụrụzie Enugu steeti gọọmenti na-alụzi airport ka ezi ife na-eme ịma na abịa ịma na anọkọta dọla ọbaala ekwesịghị ekwute ozi so anọkọtazịa a na-asịzi na ego enwere ike ịzụ ama nkwụsị ọlụ ya akwụsị ọlụ Enugu steeti gọọmenti wee sị kama a ga-akwụsị ya bụ ọlụ kama ka ha gbata ọsọ enyemaka so ọ bụrụ na Enugu steeti gọọmenti ka ọ dị ahụ kama na ihe ha ji wee bịaba sị na kama di ya ma mba kama a ga-akwụsị ọlụ kama ka ha nwa weta anụrụ m na Enugu steeti gọọmenti bụ ndị na-alụ those claddings, that's the ceiling, toilets na ha mapụ 200 million iji wee mie mana nkwụsịkwa mbịakwa n'ife nkwu na mbụ ọ bụrụ na anyị ma na ọdụ ụgbọelu a na-alụsibeghị ọ ga-adị m obi mma na asa ya oke dịka iji mara na ndị Igbo bụ ndị na-eje njem dịka mụnwa na onwe m na ana m eje njem mgbe ụfọdụ ụmụnna asị m na m bi na airport maka na mgbe ọbụla anọ m missing meeting nwere ike isi onwe mgbe ọ ga-abụ mbi America ọ bụrụ time zone ka m ga na-fly isi Washington ejebe Miami si Miami ọ bụrụ na holiday ka m na-eje n'ọrụ so and ị na-akpagala ihe niile ị na-afụ ka ndị ọzọ si ebi
ịbata Singapore ifu obodo obolo ọrụrụ ka Anambra steeti ifu ka ha si dozisi ya ịbata dị onwe train station ọ ga-abụ ịbata inikata ya anyị si awish na awa airport ya lea dịka etu a mana ka anyị spend si bilion niile ya chi mega abụ ntị onwere ife a na-alụta na iwe m wee bụrụ bụ ọka aka mma na ha mepere ya bụ airport gwa anyị alụchabeghị ya mana maka na unu na-eme travel biko manage begodo nne ya mgbe anyị ka na-alụ ọrụ ọ bụrụgodo no next n'afọ na-abịa abịa ka ha lụsizili ya ihe niile wee na-achawa maka na mụnwa na-echedele ịgwa gị nke bụ eziokwu mgbe ha kwuru na ha ga-eme ya mgbe ekwu na a ga-eme ya mee ụdị ụṅara ha mee a sị m isi ọ dịkwa anyị mma maka na eche na mgbe aka eme ụdị ụṅara a bụ mgbe a ga-alụcha international terminal move oda okwu anyị kwuo o jegoro kpasụta ihe ọzọ ị na-eje n'Enugu airport ị ga-afụ onwe nke a na-alụ on the left that international terminal emepego na some other places ka ihe ka ji ya ịma ife na-agbagwoju m anya ịpụta na Njenje ịpụta na ndị na-akpaghalị n'ime obodo Naijiria onwero ndị ka ndị Igbo akpaghalị maka na ha nwa na-azụ afịa ha nwa na-agbapụ na-eje na-ego kedu ka ọ ga-esi wee bụrụzi ndị kacha wee na-efeghalị n'ụgbọelu abịazịa n'obodo fa nke fa abụrụ the worst why kedu ife mere na aka emechara that new terminal ọdụ bụ onye Stella Odua kedu ife mere na aka emechara nke ahụ ịma na nwere nkata anyị na ike ekwere mmadụ kpa otu ụbọchị na Zoom wee jụọ ya ajụjụ si ya nọ ihe ahụ ajụjụ ụmụnne maka na mgbe echebu m na ya bụ terminal so na ego anyị na-alụ ndị China the $5 billion the $500 million anyị na-alụ ndị China anyị wee kọwalụ na ọ bụrụ na ha wepụrụ Enugu from China loan na weluzie budget wee na-alụ Enugu and ịmago n'ihe eji budget alụ bụ ọnọdụ ka onye na-agba nnukwu old Peugeot 405 ọ na-agbanye petrol ọ na-akpa ya oji mmiri anya onye ka radiator ya nwụba anwụrụ ọ kwụsị gbanye ya mmiri dum ọ gbanyezia okulu kwada agaba so ya nwa bụ ihe oyi so wee bụrụ ya na ya bụ airport ị na-afụ ọ terminal ị na-afụ bụ maka na budget ka eji alụ ya wee ka o ji adịka ya bụ kwuo na ịkọ achịcha and ihe agwalụ m n'izuụka gara aga bụ na federal gọọmenti ji ndị China ụgwọ na nke ha lụọ alụ na Abuja na Port Harcourt ndị China ama nkwe ibido ọlụ n'Enugu ma ọ bụrụ na akwụchabeghị ụgwọ ha nye ha ego ha kwesịrị iji rụọ nke ọzọ mana ihe ha na-achọ ka ha nye ndị China dịka iji tụnyelụ ha alụ bụ ngwanụ ọ bụrụ na enye unu ego nke unu ụlọ na Abuja unu ọ ga-eji maka ya biko nyere anyị aka lụtọpụ Enugu again ị na-eni anya ifukwo na onwere ife ha gwụsị ala onye ala ka ọ kwụsị ntamụ maka ọ make sense why olutezie na nke anyị okochen why echekwa nnọọ na nke anyị ka o kwesịrị ibido maka that's what I'm saying ọrọzi ndị kacha use ife do you understand amarọzi ihe dị ebe ahụ bụ ihe ị ga-ama ama bụ na oluo na nke anyị okoche na ọ eziokwu mana otu ihe ị ga-ama ama bụ ihe gbasara ya bụ airport a ga-alụ ya and mụnwachi ihe gbasara ya bụ terminal a ga-alụ ya mana onwe ihe na-abụ ndị mmadụ anaghị onwe m na-asị gị na onye ọbụla mụnwa na onwe m ewelugo m aka m tinye na ntị maka na m na-abụ onye ọbụla ga na-anụ nke ọ na-anụ enwee etu esi ka onye ọbụla m nwere gacha ntị nchelu ebe mma na ya enwe nsogbu ọ bụrụ nke ya na-agba egwu because na m nọ na-agba egwu a na-agba uche m adọrọ na ịgba egwu m nọ na-eje enene toilet nke emepe ya nwe toilet emepe nene kacha ya si na onye lụrụ nke enwe adọrọ mma ịkwụ ụgwọ for 2 years
maka na ihe ọ lụrụ bụ mana a na-agwụkwọ gị na fon dịka ihe ị gwara onyonyo ịgwa ha na onye nne ị gafe ebe a na-ekwu a na-asị gị na ọ bụrụ na eme alụsị ya na ọ ga-adị covid compliant ị nwesịzi ka ịmetụ aka ya mee ha ị na-emezi washhand basin na-edobe ya na-adị covid compliant asị ma isi ọdụkwọda anyị mma ka ọ covid infested ọkwa anyị nwa na-eme onwe anyị nwanne m inekata anya ihe gbasalụ ya bụ taminal ị na-ekwu okwu ya the terminal a ga-alụ ya dịka nsi ekwu na mbụ mana o nwee ihe minista Hadisirika kwuru mbọsị emepere ya bụ airport o nwere ọbụrụ onye ọbụla nweta ihe okwu mana okwu ha na njede ya ede si ya na ka m kagbachikwa nkịtị maka na nche otu ụzọ ụka na-abụ ụzọ ụka ịtọ ọ bụrụ na o nwere follow up nnụ I will go back. Ọ sị na before rapụ ụlọ ọrụ ya ebe ọ na-alụ na Abuja mbọsị Friday gara aga na ọ sign go check and actually I think emesana m ga-post the video na Njenje na ọ sign go check of 1 billion naira 1 billion naira a ga-enye ndị China ka ha wee chighata azụ wee bidokwa ọrụ na Enugu International Airport Terminal and ọ bụ na terminal a ka alụsị wee gbaa egwu niile a agbara mbọsị ụka o nwere ọnụ na-echere mgbaba egwu maka na ọ bụ na alụsị ala ọ dị ka Port Harcourt mụnwa ya esokwuba maka na o nwere onye ife ọma na-atọ nsọ o nwere mgbe m nọ n'England mgbe alụsị the Queen's Terminal 5 o nwere onye ịbata terminal inekata ịma na terminal ka ịbata o nwere onye ife ọma na-asọ nsọ mana ya abụzi ịpụtazịa ịlụsịa ọ dịka ebe ikpo nsị isizie m ka o wee abụkwa ka m ghara ịdị ka na m achọghị ka na ihe onye isi ala na-eme anaghị amasị m na m ga-agbachizi nkịta mba mana nwanne ọkụ ifugo ịmara asị na ị na ga-etizi ọkwa Mike eji agha sị na ga-etizi nwata ife wee nalị anya mmiri ndị Igbo anyị na-ịmana ebe nwata na-ebe akwa na-alụ aka nne ya nọrọ ndị Igbo bịa na-eti mkpu ha na-eti na-ebe akwa ha na-ebe ọ dịka a ga-asị na oge ọbụla ya na-asị na a na-emegbu anyị emegbu ọ bụla obodo ma ife mana ọ bụrụ na obodo ama ife maka ndị amaghị ha na-eme ọkwa ifugo ihe ọ ga-eji dịka ọ bụ eziokwu anyị ihe ga-eji wee fuo eziokwu na-akpagbu ndị Igbo onwere ọka ị ga-esi wee kọwata m ọ bụrụ ndị bụ ọdịnamma ndị ha na-achị n'uche ọ bụla ebe a na-eme ihe otu esi eme ihe airport a ga-eso na priority gọọmenti maka na airport a dị n'ebe ndị a ga-asị n'ọfanwa ji ekọnọmi Naijiria ihe gbasata ịzụ afịa Naijiria o wee bụla ebe anwa ka enwe the worst airport ife a bụ mmegbu o nwere otu ọzọ a ga-esi wee tinye ọ bụrụkwa excuse ọbụla ọsọ si mee si wepụta n'ife a bụ mmegbu ife a bụ alụlụmanị ịma na mmegbu ka ọ bụrụ eziokwu mana ịbịa n'ihe gbasara ọdụ ụgbọelu ọ bụ ihe a na-akpọ investment ara emelie ọ bụrụ okwu aji obi ndị oyibo na-akpọ emotions were eme ka m bịa before ịza ajụjụ maka ịma na ife eji wee masị m ịkpọta gị wee na-ajụ gị ajụjụ a because of ife ihe na-ebu maka ịbụ onye nta akụkọ wee bụrụ project manager wee bụrụ onye ịgago nwere mba ụwa niile ike efere ị na-efe sometimes ebe 40-50 times ị na-travel outside around the world so na ịma ife ị na-akọ onye ama o ji wee dị mkpa na ngị nwa na-ekwu maka ya mana anyway kọwagodo ka nrapụ ọ gbanahịrị onwe ka si wee chọọ ikwu ya mana ka ọ godo ka ị na-akọwa ị na-ekwu okwu mmegide echetago m ihe nchọrọ gị ọ na
ọ dịrọ possible ka iche na abịa kịta tụta alụ ka ụmụ Igbo were aka ha dịka tụta ego ka alụsịa ụlọ ụgbọelu a, ọ dịghị ka ihe gọọmenti ga-anabata ka gọọmenti a ga-asị mba? Mana ihe na-eme ugbu a. Ọ bụrụ na ịma mbọsị ya emechara, ọ bụrụ na mbọsị ịma, ọ bụrụ na ịma tata bụ Wednesday, mbọsị Monde, ndị airport staff nọ na-eme ngagharị iwe. Many people didn't pay attention. Ha na-eme protest. Gịnị ka ha ji eme protest? Na ekwu na Enugu ga-eso na airport ndị agha concession, which is the same thing ikwu kịta. Ịghọta, onwego ọtụtụ n'ime anyị asigo Enugu Onitsha expressway, for instance, si concession ahịa. Biko kọwalụ ndị be anyị febụ concession a. Concession bụ iwepụ ya n'aka gọọmenti etiti. Ọ bụrụ na etu a nọ kịta, anyị nwere ike si na ihe a bụ Eastern Region Investment Company. Anyị ncha niile ma onye ọbụla nọ diaspora enwee diaspora fund. Ịma na part of it, ọ bụrụ na unu lụta mgbe ọha na eze na-ekwu this fund again, onwe one fund ọha na eze kwubu before raise some professors and committees ka ha look into it. Yes. I will remember, but Luther's Obafuna Mnucha. So, ụdị ihe a ka ọ ga-abụ ihe dịka Enugu a. I asị gọọmenti oke, ọ bụrụ na ọ na-enye unu nsogbu ịmanage. Ego ole ka anyị ga na-enye gọọmenti every year? Hapụzielu na anyị ka anyị were aka anyị dozibia manage. Anyị nwa bụ ime ya concession. Mana ọ bụrụ na ị nekwa anya ofu ihe nchekwa ka onye ọbụla na-ekiri mbụ onye Igbo malụ bụ ihe na-agwa gọọmenti bụ na sọsọ ana Igbo bụ ebe gọọmenti onwero na airport ha lụ. Nke a na-alụ na Anambra bụ Anambra na-alụ ya. Nke a na-alụ na Ebonyi bụ Ebonyi na-alụ ya. Sam Mbakwe airport bụ anyị tụwa ego ya mgbe anyị nọsi primary school, anyị were ego ya eji lacha ice cream. Echeta m, eso m tụọ ego a n'Ọnịcha. Enugu steeti nke dị n'Enugu bụ the colonial masters lụrụ ya. So ọsọsọ anyị nwa bụ ebe enwero. Mana ihe m na-ekwu bụ na ọnọdụ ugo adịghị egbe mma. Ịfụ ihe na-eme ha kịta, ịfụ ihe na-eme gị, ịbịa n'anya ịfụ na otego anyị ji ekwu okwu Lagos, ndị ọgọ anyị na ha mbụ ndị Yoruba na-asị ndị Igbo unu arapụpụ unu na-agbagota na Yoruba. Ihe eti nwata ihe si ya ebe n'akwa. Achọrọ m ibu ahịa, esi m nọ na m ahịa ebu ahịa, ejenti na-agbalụ m ahịa bụ nwanne m nwoke, ahịa m dị na Lagos. Gịnị ka ọ ga-eme? Ọ bịaba na Lagos Dreje River Niger ka m bute ahịa m hapụrụ gị Lagos ka m nataba na ọ bụ onye ezi ite na isi. Ọ bụrụ na m bụ onye Ọba, m bụ onye Ogidi, m bụ onye ihe ala, eji m ibi n'Ọnịcha eme gịnị 30 minutes ụzọ dị mma, nsị Ọba mbịa ahịa mgbapụtasị ahịa m chi na-eji 5 o'clock ana mbe m bili enweghị m ihe m jikọ m na Lagos. Mana o wee bụrụ mkpagbu aha, o wee bụrụ na oji onye na ji onwe ọkwa omekatago fụbazi aha ụfụ apapa unu na-emegide anyị, apapa nakọtazi ọra agazi ụzọ unu wee jikwazi aka unu wee sị sụbazi n'ọnụ oyibo, how do we decongest apapa? Mba decongest na hapụ ya ịghọta na aka arapụ ya. So ọ fịabago ha ahụ. Ọ bụrụ na ije na Maersk, ekwu m mbọsị na-eme live stream, ije na maersk.com na itinye na igolu onwe kontena ịchọ ka ọ natala n'Enugu mana ịchọ ka o jee Ọnịcha, ije na Maersk ị ga-afụ their schedule. They can go from New Jersey now to Ọnịcha maka ọ fịabago ha ahụ. So it goes to One, alue na One etinye na smaller batch ga-ebute ya Ọnịcha. So he gets yes. Okay. Since 2 weeks now. Okay. So enwe schedule. So if una ọ fịabago ha ahụ and ọzọ dịka ibi ya bụrụ 2023 elubego ịnọdụ mmadụ na nọdụ mmadụ onwe mgbe ọ ya agwa oluo ị na-achọzi ihe ọ ya abụ oge oluo mgbe ka anyị si onye a na-ekwe n'ihe anyị onye ọma eji emepe airport Enugu. Ihe niile aka nsị gị enwe mgbe ntụ n'ude wee sị gị na ihe niile a ya bụ ihe bụkwa 2023 bụkwa maka na
onye nna agwa na m agwa ya na-agwasị ike jee dị ihe nna agwa gị n'akwụkwọ. Onye lụ ya bụ airport bụ the Minister of Aviation. M na-asị gị 99% ka 1% bụrụ nke m medobere ndị mmụọ na ọ ya azọ Governorship of Katsina State welụzi ile gị gwuo eze gị ọnụ ihe mere n'Enugu otu a ka ọ ghara n'ọnụ. Okay, aghọtago m okwu a mana ịfụrụ na okwu a ikwu kịta atụpụtago okwu ọzọ na-eke n'ife niile a ekwu ọ bụ na onye Igbo anyị na-eduga Lagos ije gba kọntena ma ndị ọrụ ya ma ndị na-azụli ya afịa ma clearing agent ma mmadụ niile ga-agbada Lagos ka ejenuje buo ebu mee nka wee buli anataba n'ala Igbo na ọ bụ na anyị nwa nwelụ na dredge River Niger na ọ bụ na o nwe ka ibu anyị si abata n'Ọnịcha o nwere ife ga-eme mmadụ eje na-waste time na Lagos nya ife anyị na-ekwukwanụ sinye anyị Biafra ịfụrụ na o mezi okwu anwa o wee dịzie ka ife bụ ife ekwesị ịgbadosi ụkwụ na anyị ike wee na-eme so ka anyị kwukene banyere ihe a anyị na-ekwu ka enye anyị Biafra. Gwakene m ihe iche maka Biafra. Ịma na Biafra bụ a metaphor. And ihe Biafra bụ enyi sị gị na ọ bụ metaphor na Biafra bụ ihe mmegide. Onweghọ onye ọbụla jee jụọ ese onweghọ onye ọbụla na-ekwu okwu Biafra na-abụghị maka mmegide ka o ji ekwu ya. Onye ọbụla ịfụ na-abụ ekwute okwu Biafra sịgị ụmụazị a jee nọla ala ịma na o so na ndị na-eri eri. Ka bụ eziokwu maka na ọ bụrụ na ana m ekwu ya nkwụsịkwasị ya na anya ụmụnne m ma ọ bụ Biafra ma ọ bụ Biafra ihe ọbụla ịma ọ maka mmegide mere eji ọ bụrụ na obodo dị mma ị nọ Canada eme gịnị na-adị anyị oyi na ya achọ ibido tụba ka na-ebe eme honestly because ọ na-abụ ekwukata ya sị na ọ bụzikwa na ịchekwa na ịnọ Canada ọ bụrụ iwu after na onwe ndị America nọ England nwe ndị England nọ America mana ha na maka na ha chọọ exactly so ọ bụrụ na ọ na-eche ịnata ichebegodi ụmụazị anatakwu kedu ụmụazị ma ha amarọ etu onye na-alụ mmiri agbasa dị ha ihe ma na-akpọpe taa gụnwa na onwe gị ka ọ dị alụ ewetalụ gị bill at the end of the month kwụọ ụgwọ mana ebe a ka anyị nọ ọkwa na ihe ofe ha na-ekwu wee bụrụ ọnọdụ ugo na egbe ọkwa maka na ọnọdụ ugo adọrọ egbe mma maka na ọnọdụ anyị nọ bụ ọnọdụ mmegide mana nke na-ewutekarịsị m bụ abụrọ mmegide onye ọzọ megide m nọ mmegide onwe m. Ị na-ekwu okwu dredging of River Niger anyị lụzọ na onwe mgbe anyị nwa bụ isi ji Nigeria. Yes. Kedu ihe anyị mee? Ọ na-abụ nkwụ ọ na-abụ mmekọta mgbe ụfọdụ iwewe m ịma na ọ na-abụ ọ mbọsị m mesịrị vidio Chidoka wee debelụ m agwụ maka mgbe ụfọdụ uwe m wasị m na hapụ kenenu ndị ugwu for 1 second ịnọ m jisi gị rapụ kene ndị ugwu. Ọ bụrụ na ị mara ya ọ bụrụ sọsọ Stella Odu ọ bụrụ sọsọ Chidoka ọ bụrụ sọsọ Fidelia Njeze ọ bụrụ sọsọ Alison Madeka ọ bụrụ 5 of us within a space of 11 years of Minister of Aviation na Nigeria gịnị ka anyị agbawa igwe ịghọta maka na ịtakata ndị ọzọ ụta. The first time alụsi Enugu wee lụọ this terminal dị kịta this old one mgbe a sị na modernize ya during the Jonathan's time. Ọ dị egwu no na modernization. Mbọsị m bata ebe a 2012 ime ihe nkwu ọ dị nke mgbọ agbọ architect design le need ije nga ọ dị nke mgbọ agbọ onye m na-asị maazị onwekwuru ihe ma emeta nsị ebụtụ na-eke n'ihe a ka mmadụ enye ego. Can you imagine? N'anya afụbeghị m because ọ na-abụ na-ekwu ya Ebonyi steeti alụchabeghị airport ha mana a sị na a na-eji isi ahụ ama ụtọ nsị. Inene design the prototype of Ebonyi State Airport. Ịmakene na o nwere onye nwere ọgụgụ isi ma lụtazili etu ahụ iwekene isi ahụ wee mara ụtọ nsị mana mgbe m fụ nke a and na-asị ọhịa bụ ihe anyị ga-eme mgbe anyị na-ekwu ihe a mara na
ada anyị nwaanyị bụ Okonjo-Iweala anyị na-anụ n'Abia steeti wee bụrụ onye Igbo nke si na mba Delta onye Anioma Igbo West Igbo West ọ bụ nwa ada anyị nwaanyị anyị nwa na-anụ ya na-abụ nwanne anyị nwoke bụ anyị onye nke sikwa na anyị na ọzọ ga-ebere Chukwu Azikiwe na ọ bụ na ọ lụghọ Second Niger Bridge na ọ ya eje exile ọ na-ejele exile so na ọ bụ na emekọtakwọ mana ọ na-abịa ekwukọta ihe na wee sị m na mgbe ụfọdụ anyị nwelụ ngwa na ihe ndị mmadụ bi unu na-asị na Buhari asị m na Buhari ọ na-alụ ihe a na biya ya lụba nụnụ mgbe anyị nwa kwesịrị ịlụ nke anyị alụ ịmana anyị da like ndị be anyị ada achọ ka ekwuo ụdịrị okwu a ada achọ ka ekwuo okwu otu a anyị nwa bụ na etu mụnwa nọ eze mụnwa abụ m ana m egbu onye iru na-egbu onye azụ ihe m nọ na ya bụ ka m kwuo n'eziokwu maka ọ dị nke oge elugo mgbe anyị amara ndị ugwu na-eme anyị ha na-eme anyị mana ọ dị nke oge elugo oge anyị ga-ebido nke mụ na ya na-ekwu maka ya nsị ya megodi imagine ma ọ bụ na anyị jide maka na ọkwanụ mmadụ bụ gọọmenti a na-ekwu ọ bụ na anyị jide ndị kanselọ anyị niile na ndị lokal gọọmenti chairman wee jụọ nwanne ọ mgbe mụ na gị na-ekwu n'abalị ka m nwee ihe m gwara gị eziokwu biko ọ dị mkpa ịkọwa kenelo asị gị n'anya anyị teta ụla federal gọọmenti wa ana m ekwu ya dịka m si welu na anyị pụta Enugu Ọnịcha expressway adịrọ mma bụ eziokwu Enugu Ọnịcha adịrọ mma bụ eziokwu mana ihe m na-ajụ bụ ụzọ ime mgbe mbụ anyị na-abụ iche ije Enugu ịgba Olumba ịgba Achị gbaa Inyi federal gọọmenti nwe anyị alụsigo ya na nke anyị nwa federal gọọmenti anyị na-ekwu ihe a na-ewe 52% na-ega eweta 100% ya na-eweta 100 naira a ga-eke enye federal gọọmenti 52 state and local government because enwere ndị nwe election ha ncha niile na-ama appoint so federal governor na-ejide dị ego ewelu 48 Abia State Imo State enye ha 13% derivation on top of it Abia State mana ka njụọ ọ dị nka ego a na-enye ndị nke Igbo gọvanọs ndị nke Igbo ọ dị ka ọ na-epe mpe mọda na ego a na-enye ndị ọzọ ofu ego a ka a na-enye onye ọbụla biko ọ bụrụ na mụ na gị na-ekwu okwu ya n'ọnụ ịntanetị ije na budget IT now we look at the federal allocation one thing bụ na ihe m na-ajụ anyị bụ ọ bụrụ na anyị anyị chọọ ime onwe anyị ihe ka anyị mekene biko na ọ bụrụ na anyị hapụ distraction sometimes mostly federal government a na-emegbu anyị emegbu wee eziokwu mana kedu ihe anyị ga-emere onwe anyị ije kịta the two states niile na-receive the lowest na abụkebe Yobe in the last time na abụ I think Yobe, Zamfara, Ebonyi and the rest mana jụọ onwe why Ebonyi hold on Ebonyi so na ndị na-receive the lowest yes Ebonyi so na ndị na-receive the lowest in the whole federation mana Ebonyi is doing wonders with the lowest so we have no management so you can na abụ na agwa anyị na okay look imonye bụ your councilor nke iji amonye local government and I publish ego each local government at least my local government in the last 1 year or thereabout with that 2.64 billion agwata local government and this there kedu ihe eji eme na agwata olugo mgbe ọ ga-abụ anya na-asị na n'ụzọ agakwa n'ebe a kama ya na-akọgheri ihe anụ nwa local gọọmenti ka ọ dị ahụ anyị na-eche onye ọ na-eche Abuja local gọọmenti ka ọ dị ahụ ha nwa welu ọbụgo na iji paving stone train ndị mmadụ ewe paving stone lụọ ụzọ gasị na street na onye ọbụla chọrọ Abuja sọsi ihe a na-alụ bụ ị na-ebu siren akpaghalị maka nwanne nwoke ekwefu okwu anyị kwu kịta maka ndị Igbo bụkwanụ ndị ma ihe anyị nwekwa na uche anyị nwee uche anyị tosidi na-eme like ndị nwee uche maka na ọ bụ na anyị na-ajụ ụdịrị ajụjụ a ọ bụ na anyị ma ụdịrị ife anyị na-ekwu mmanụ na nekwa na federal gọọmenti ewetagokwa ego ekegokwa ego a
and na local government chairman wetara ego dị otu mana ọ dị nka and ịma na obodo adịrọ mma bụ ụlọ ndị nze. Yes. Ndị ọ na-adabalụ n'anya anyị dị n'ebe ụfọdụ bụkwanụ ndị local government chairman na kanselọ, maka na ọ bụ na anya anyị luo ana anyị jụba ajụjụ from ndị anọ kịta. Ọ dị nke onwe ihe ụfọdụ maka anyị ma na ego abatago anyị akpọ ọnụ anyị je kwuchigoro kanselọ si na kanselọ a sị na-eweta ego for the month kezi ego nke anyị primary school nke nwoke na anyị ihe ime last month because a na-eweta na every month. ịma na nkwuo etu a ihe nchọ ka anyị mee ọkwa ifo achọrọ m ka anyị welu gọọmenti federal gọọmenti iwe ebe anyị ga-ewelu ha. Ebiwe m na-agakarị federal gọọmenti bụ maka na ọha nwe nchekwa obodo na ara echekwa obodo na onwe ndị ga-abụ ha gbuo mmadụ ịbịa kpụrụ fa esi n'azụ kpọpụtafa. Onwe ndị ga-abụ ha kpụrụ efi ha bịa bịa n'ugbo mebisiala ya efi iche ikwu okwu ọ bụrụ na a sọrọ ịdaga egosi ya egbe gbaba ọsọ. Enwa bụ ebiwe m na-agarị federal gọọmenti mana inekwu ya anya ọfụma ifu na ọ bụ na nche ya bụ iwe mma ewechasịrị federal gọọmenti iwe maka na onye ọ bụ oke na ọrụ ya ichekwaba steeti bụ nwanne gị mụ na gị. Ihe anyị ga na-eme bụ imera nkadede his excellency na-asị excellency kugbukwa ha di ya na o nwere ihe ha na excellency anything. Ya nwa ka ọ dị ọ bụrụ na onye ọbụla chọọ ya nwa ka ọ dị isi na ị ga-enwe anti-open grazing bill na southeast full stop. Anyị achọrọ ka efi na-ewere ụkwụ na-akpagharị na southeast. Ịchọọ ibule efi na moto si from point A banye from point B ọgwụ onwere ghara ikwu ya okwu. So ka ihe ọzọ anyị na-akọ mmadụ ga-abịa mekwulu gị nke a ọtọm akwụsịghị ya emakata bakata mba ọgbachi nkịtị tata onwe onye na-ebu kana gwasịa m onye si Taraba wela abịa olu Benue obulu trela cross wee fie maka na o were ụkwụ si Taraba banye Benue ya na ihe a na-eme mana ọ ga-eji bụ eluzie na nke ha. So ya ka nkọwa mbụrụkwa na anyị na-atagodi ndị ọchịchị etiti ụta karịa ụta nke anyị ga-ata onwe anyị maka na anyị nwara eme onwe anyị nwa na-ekwu okwu na-eme federal gọọmenti onwego nke anyị melụ kedu nke anyị mesigolo onwe anyị. Federal gọọmenti road adọrọ mma steeti road adọrọ mma ka ihe ha ji ego niile a na-eweta wala anyị mana onye ihe na-afụ bụ convoy onye ọ na-ebulu convoy pio eke ọ na-emekọtakwa na ana m asị ụmụnne m biko a ga-elikwonu ya bụ ọna kama na ya bụ ọna bụla echi mgbe onye ọbụla na-eche na-enwe nchekwube na Biafra ga-abịa. Biko ihe o yiri bụ onye agwalụ na ọ bụ na ọnwa na ọ ga-eje n'igwe ọ sị na nwerezi ihe na-eme n'ụwa gbasara ya na mbọsị ọnwụ jee n'igwe. Ihe mma ajụghị bụ ọ bụrụ na mgbe ị nọ n'ụwa a iklin nwenwuho toilet nkịtị ọ na bụ elu n'igwe ịma river na-akpọ gold enye gị gold eji toilet seat wee ya ma etu esi anọ na ọ kakwa mma na anyị ebido n'ụwa dọba ya malụ na m na-ebikene mma n'ụwa bifo m wee jebezie ya bụ n'igwe. Mana ka anyị nwekenenu nke anyị nwanne m biko ịfụ na okwu a ekwu bụ okwu siri ike bụrụ okwu ndị ụfọdụ ada achọ ịnụ ebe a na-ekwu ya ọkachasị ndị anyị na ha bụ ụmụnne maka na ikwubere anụ okwu gbasata Biafra ọ bụ na ikwuru ya n'ụzọ dị aṅaa dịka otu onye a ga-esi wee chọọ ịnụ ya akpọ gị afọ ọbụla sọ ha akpọkọtago m uli afọ mana ọ bụrụzi ọra amapụzi m obi ọ da amapụkwa m nwe obi maka na ọnụ m mụ anwa ọnụ m onye ọbụla ga-ekwu uche onye adịghị njọ nke m na-ekwu ọ bụ na ọ dabatara nke nwa ijekwuo nke gị mana o nwee okwu ikwu kịta okwu ahụ bụ okwu miri emi bụ okwu siri ike na o nwere onye ife gbasata Biafra na-adị ewuta ana onye ọbụla na-ekwu maka Biafra na-ekwu ya out of
iwe mmegbu a na-emegbu anyị ana onye ọbụla adịghị ekwu ya bụ onye na-elita from gọọmenti mana onwe ife ikwu kịta na ka anyị na-eche maka Biafra ka anyị na-enwe nchekwube maka Biafra ka anyị na-anụ ọgụ maka Biafra ka anyị na-agba ndị federal gọọmenti mgba maka ife na-eme ma ndị Fulani na-abịa ma ndị na Boko Haram ma ọsịrị ya ka anyị na-agba ha mgba anwa na-enwe olileanya na Biafra ga-abịa na ọ dị mkpa ka anyị wetuo anya n'ala wee nebekene ife a na-eme anyị maka na dịka isi wee kwue n'oge gara aga na a na-eji isi arụ wee mara ụtọ nsị ọ bụ na anyị enwere ike ịjụnwu ndị na-achị achị kịta ajụjụ enwetakwa Biafra a ga-enwekwa gọvanọ n'ime Biafra ara amụ aka ekpe na nka a ga-enwekwa local government chairman na Biafra iwu a ga-enwe kanselọ and ofu ife anwa anyị nwa ga-ajụfa ajụjụ a ga-eholdufa responsible a ga-ajụfa nna a ga-enyefe egonu nyesi onye ego ịjụ ya ka ife o ji ego a wee mee ya na ife a ikwu atọ ka m na ọ dị mkpa na anyị na-enekwa ha n'elu ọkọsi ụmụ ya ha atụlụ mkpọrọgwụ atụlụ mbọsị onye nwe ji gwuolu atabazia mgbọrọ ya ka anyị rapụ anyị na-achụ nke a dị n'elu anyị na-achụ anyị emisizie nke dị anyị na-agada and onye nọ n'elu nke a dị anyị na-agada ma ife na-eme anọ fanwa ka ọ kachasị wee bala ulu ya na like m okwu a ekwu ọ dị very very important and ama m na ụmụnne anyị ndị IPOB na-ege ntị ebe a and ama na ekwube enwe IPOB enwe MASOB enwe so many other organizations onye ọbụla na-ekwu gbasara Biafra onye ọbụla na-alụ ọrụ ka enwe maka ga-esi nweta Biafra mana ama m na IPOB n'uche m kachasị wee na-enwe nkwupụta okwu na-eme ihe siri ike gbasara inweta Biafra and Maazị Nnamdi Kanu bụkwa onye mmụọ nwee nsọpụrụ dị iche n'ebe ọ nọ maka ihe niile ọ na-eme gbasara IPOB o wee dị mkpa na anyị tinyere ọnụ n'ihe gbasara ndị IPOB egbu n'Enugu n'oge na-etere aka kedu ihe ị nwere ike ikwu maka ya bụ ife menụ ihe m na-ekwu bụ na ka ya bụ ife mme emego m vidio sekuleta ọtụtụ n'ime anyị gosi mwute etu ihe si menụ si wee mee ma ndị na-atọ ụta ma ndị ara ndị onye na-ekwu nke ọ na-ekwu sọsọ ihe m na-ekwu bụ na o nwere ihe mmadụ gwakọta m n'ụwa ka m kwe na ndị nwụrụ mbọsị afọ n'Enugu kwesịrị ịnwụ o nwere ihe mmadụ kwukọta n'ụwa maka na ihe m na-ajụ bụ oke anyị kwere nke ndị oyibo na-awe masị gị accepted without conceding to the fact anyị kwere mana anyị ekwero na fabụ ka anyị kwelu oke ka anyị were ụjọ kwelu na unu si na fabụ ndị amachila amachi ka anyị dobe ya n'akụkụ na fabụ ndị amachi mana ọna bụzi ya bụ na kama isi mmadụ ọkwa unu bụ ndị amachi amachi ngwepinye n'ebe a nabanụ gbanyelu unu fatia gas chụsasịa afafa naba kedụzi ihe ha kpakọtala aka wee kwuba okwu nke na-ewele egbe wee gbagbuo mmadụ wee gbagbuo ụmụ anyị amami ịnụ ụda egbe a na-agba n'ebe a na streeti ịghọta ụda egbe a echekwa mma anụkọtazi m sị ọhagha ka a na-anọ maka na ife a na machine gun ka m na-anụ ife a ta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 
so wee bụrụ ya and ọ na-imesi ihe so onweghị imogo ka m galụ imebe ikwute ya bụ okwu aka bụ na mụnwa mgbe ihe a mesị my organization Igbo Eku na ewuru idelu press release condemned immediately Rachel Dikachifo no na it's for mụnwa ọ ka bụkwa a crime against human beings, against humanity. That's what I call it, and that's what I still insist. Nke a gasịa oluo mbọsị ụka nsị oke ọ bụrụ na kedu ndị ga-join him just 10 seconds video ka I condemn a global condemnation. I championed it and produce kwa the video. Mana mgbe aka ị ga-eji wee fụzi ndị ya bụ ndị melemele n'ihu kwamputa n'azụ onye bezi agwụ ya ngwa na ọ bụrụ na ihe eme n'Enugu adịrọ mma 10 seconds kwuo I condemn the killing in Enugu. Enough is enough. Eziokwu. Ihe mụnwa gwa ha bụ na isi na-egbu ogidi na-egbu ogidi na m ekwu ya na-ekwusi ike na nwoke ahụ anwụọkwọ n'ugbo na mbanụ. As long as injustice against my people stands, even if everybody runs a wound, on the side of truth, what was done enwere oyile na ihe a na-eme anyị bụ mmegide and ekwu no mmegide ka ọ bụ mana nkwụsịkwa mana biko before nkwụsịkwa wee m ya ụmụnne m ụfọdụ nwee ike ịbụ ụmụ biko ọkwụnụ nganga ka okenye ji agbala efi ọsọ na ọ bụrụkwa ihe niile ka a na-emeta na wo biko na anyị ma na onye anyị na ya na-anọ ọ chọrọ ọdịmma biko n'unu ọ bụrụ iwu megide na unu ya gbakọ rie nne 12 biko marụnụ na o nwee ndị ekpọta ndị uwe ojii ka a na-achụ unu welukwanụ na ihe ndị okenye anyị na-akpọkwa nọmba 6 biko o wee ka ama na atụ na atụ ọlụ ọmalụ amalụ ama na unu ya aghọta ife nkwu nke a wee eziokwu o nwee ọtụtụ ndị mmadụ dịka otu esikwa eme mụ na onwe m ịbịa kwuba okwu ọ bụ na ikwuru okwu otu fasi wee chọọ ka ikwuo ya ifọzi ya afụ na yo channel ndị na-edebe asabotu a nka anti Biafra nka ime nke ọzọ mere nke ọzọ gbakena anyị okwu gbasata Biafra of course right from mgbe amụrụ anyị n'ime Biafra anyị nwa bụ ndị Biafra onwere ịma mụgosi m Biafra onwere onye n'ime anyị ga-amụgosi Biafra enwere vidio m mee sị na mmadụ ada abanye otu Biafra ada abanye efe ịbụ so mana iji wee mee ka ndị ụfọdụ ghọta maka ada ama kọwakenela anyị otu ife banyelu Biafra nke anụnwa anyị chụba in our own generation kedu kọwakenela anyị your encounter onwe obele oge mụ na gị na-akpa nkata ịgwa m dịka your encounter na university can trace go back your journey na this present consciousness about Biafra kedu kọwakenela anyị achọ ka ndị ụfọdụ ghọta ebe gị na ije Biafra bido maka na oge ụfọdụ ịfụ ka mmadụ na-eme ife iche na onye a bidoro onye ụmụaka amụrụ 10 years 15 20 years a na-achalenji gị onwe onye bịanụ ofu ụbọchị si m maazị you just came on YouTube and you're talking and na-amụ m ihe na-akpọ m amụ na ọ mara na asị na onye na-anọrọ ebe m enyi ozu na-abụ osi n'ọkpa na-abụ eziokwu my YouTube channel was we put it there already there you go and check I think it should be sometime either May or June 2006 so that's 14 years ago 2007 the first video post webe is there arasi aseba na emenjo the first video post ebe mgbe m na-eme research because I actually created that channel mgbe m na-eme research my research work on Biafra so the first video post about one of the combatants a very very old onwere that video mgbe ọ dị na VHS I had to go I remember that time I had to go ebe a na-akpọ Saturn na Germany ebe a na-eme video digital this and so they convert from
VHS to DVD for me to come back. That time, YouTube now only allows, I think, about 7.5 minutes. You can't post more than 7 minutes. Exactly. So that's EJ Kitokade. The first video, anyway, part 1, 2, 3, 4, 5, 6, 7. It's called the Nigerian War Against Biafra. Now, again, the Nigerian War Against Biafra. Very conscious. Age were there like that. I will not be among those who guys know Nigerian Biafran War. No. It's the Nigerian War Against Biafra. Because we will have to. And he had now, 14 years ago, consciously did that. Onolo. And more on when Benguba na Germany, because agum international politics and economics. Gosia, you know, I know the battle when I wanted to write about genocide, the Biafran genocide. And imana chidi dika gwa ya ghọta onye si Nigeria bịa egosi akwụkwọ n'obodo oyibo ịbata library ga na all 24 hours ije na kọmputa ịtype nye Biafra. Wallahi, ị na-afụ akwụkwọ eju everywhere. So agụkata ma akwụkwọ isi na-enwu mmadụ ọkụ. So you begin to see truth. Ị na-aghọta ihe menụ. So ihe niile a melụ m njiwelụ wee mmalụ nekwanụ ihe bụ Biafra. Mmalụ nke bụkwa n'eziokwu maka ụmụ akwụkwọ ya bụ egosi ya ifu na onwe ebe Biafra mejọ. Ifugasịa ihe ndị mana ndị otu anyị bụ ụmụazị ara aghọta ndị ihe na-emezi ụfọdụ ndị okenye ọ dịka ha na-atụ egwu ikwu ya ebe ọ bụ na ndị Biafra mejọ ikwuo ya asịrị ya isabụ is against us. No. Ọ bụrụ na ị chọọ ka ị nwee ihe a na-akpọ an informed debate, if ọ bụrụ na ị chọọ ime ihe a na-akpọ comparative analysis, ị ga-enene the good, the bad, ị ga-enene the ugly. Maka na eziokwu abụrụkwanụ ara adịsị eziokwu na-abụkwa n'ọkwa na ihe eji asị ihe ndị okenye na-asị na ara ebi okwu n'okwu na ntị ofu onye ịnụrụ na nke onye a ịnụrụ na nke onye a wee mmalụ ka ekwuru onye dịka onwe ka o si wee tụọlụ ya asị anya bụrụkwanụ sent mana ọ bụrụ ya bụ na na-emegbu ha ya emegbula anyị maka na mgbe mmadụ ga-apụta a na-anụ ọgụ eme first cube eziokwu and ihe na-agwa mmekwukwu ya ebe ihe na-agwa onye ọbụla emecube eziokwu onye mecube bụ nwanne anyị nwoke. Ọ bụrụ na ọ nọ today na-agụ ya agụ ya nee ọ bụrụ na anyị awine nwa aka klọk azụ maka na onye ma ife ara emekiwe ebe ọ nọ n'ọchịchị mgbe efu bụ anyị nwa nọ n'ọchịchị anyị nwa nọ n'elu mana because of otu o si ghọta Nigeria otu ha si ghọta Nigeria ha wee jee mee daku emesizie daku ewesizie nọ igboku nke mụ ha jikwa na ọ bụrụ igboku maka na ku ndị nke emesizi leta onwere onye nke si na middle belt coup ma na nke a bụ Fulani coup ma na nke a bụ coup nke onye anụ onwere onye na-ekwu ya ọfụ anya. Well, so ọ bụrụ na ịgbakọsịa ya bụ ife iwe mma na mgbe mmadụ mesiala ihe iwe fụ na ha nwere onwe ha mee mistake ha mere gịnị mere na ife ajụna jee Enugu unu na ya kwụsịrị gịnị mere na ime ha ozi so ihe niile a wee bịa bụrụ mgbe ikwukati ya ọ bụrụ ikwubi ya bụrụ ihe a eme na semina ọ bụrụ okwu a na mana the only iteosi ihe na-etinye na ya bụ na emenu man dịka oyi nwoke bụ Chudo Ọnụmakwu delu n'akwụkwọ we are all Biafrans. Yes. As long as na onwe ebe a na-emegide gị we are all Biafrans. Eziokwu ịma ife ikwu and ife nchọ ịtọpụta n'okwu a ekwu bụ na andọ ife anyị ji wee guzobe Igbo channel a mụna echekata m na our main channel worship media channel nwe okwu ụfọdụ ọ ga-abụ ịsụkata ya n'oyibo na-asụ ya na-akọwa ya n'oyibo ọ na-ekwe gị imogo na-akọwasị ọfụma and then na-eme anya onwe vidiyo ime na your channel ịsụkata ịrapụzie oyibo wee gbadata n'Igbo enwe ike ịkọwa bịa onye ma menji wee sị mba a ga-akpọta gị ka anyị sụọ oyibo anya ma eji wee kewapụta channel a ka anyị wee and ife ga-amasị m bụ onye ọbụla bụ onye Igbo na-abịa
na chanel a and onye ọbụla bụ onye Igbo fụ ebe ndị Igbo nnọkọ na-akpa ụdịrị nkata ghọtakwa na asị na ụmụ nwanne baa n'ụlọ n'ụzọ otu mana ụmụ okwu a na-ekwu ada ekwu oge ọbụla na-abụrụ n'ụzọ eteta ụla n'ụtụtụ atasị awa ọjị awasị ọjị wee kwuba okwu a na-ekwu na ngige ụtụtụ fabaa n'ime ụlọ je kwụsị okwu a apụta onye ọbụla na-amụ ịma na fa gwara onwefe eziokwu maka na onwe ụdịrị eziokwu ọ na-abịa ekwusi ya onye ọbụla pụta ije na-eche oche ije chee okwu ahụ ekwu efu na iru onye ọbụla ga-agbalụ so ịbịa ka a na-ekwu ụdịrị okwu a mata na ọ bụrụ ife niile ị ga-anụ bụ ife ga-amasị gị. Ọ bụrụ egwu ka anyị na-abịa igwe ebe anyị ada agba egwu anyị na-akọwa otu ebe a ka anyị ga na-agwa onwe anyị eziokwu maka na anyị na-asụ Igbo. Ya biko ịbịa ị na-atụta alụ ga na-adaba ebe a bụrụ ebe a ga na-abụ ịbịa na anyị na-anya na kọmentị anụ ka ị na-asị Chidi ya elif laugh Njenje ya elif laugh kilizie na onye na-akpọ lif laugh from ife niile ọ kọwa ịmata ụdịrị mmadụ ọ bụ. Ijekwanụ na chanel ya bụ Njenje Media TV ije fụ ife ọ na-eme fụ ifefa na-eme iwele anya onye Igbo na-akọ n'uche enye gị dịka onye Igbo wee nwee ike ịtụle ife ọ na-ekwu malụ nke ị ga-ewe malụ nke ị ga-anakwata. Ọ bụrụ ife niile ka ị ga-anakwata onye ọbụla na-abụ ife niile ọ na-ekwu mmadụ niile na-anakwata ya ma na onye a bụrụ ezigbo mmadụ ma na ọnwa aghụghọ ọ na-aghọ. Ọ dịka nwoke na-anụ ụmụ nwaanyị ịtọ si na ọlọvụcha ha niile ọ dịrọ possible ọ dịrọ possible. Ya nwanne m nwoke akene gị n'ebe dị ukwuu. Amarọ m onwe ndị ga-achọ ịkpọ n'igwe ewego m oge gị karịa ife ọ kwesịrị ịbụ. Amarọ m ma anyị ga-akwụsị ebe a ka anyị ga mana anyị nwere ike mana o nwere ụzọ ihe na-abụ nchọ ikwu oke bifo okwube ife ọ na-ekwu. Ọ bụrụ na ị chọọ ịkpọ n'igwe Erika onye my boss ka m kpọgide ya my boss ọga m Erika ga-etinye nọmba unu ga-akpọ ka ị wee nwee ike ịjụ ajụjụ. ihe m chọ ikwu Chidi bụ na o nwere ajụjụ mmadụ jụrụ na I think Abraham Uzoma can go and know Ibose. My question is, how can we hold our governors accountable if we cannot gather together and if the federal government is secured them? Well, I stop at that. Let's just say if the federal government doesn't allow you to. Ka igbo nwa eziokwu na ihe anyị na-akpọ bụ nkata ụmụnne. Jee dee ihe na-agwa gị n'akwụkwọ na ọ bụrụ na mgbakọ a ga-asị na unu gbakọ na ihe unu wee maka ya gbakọ bụ na unu gbakọ na-eje mkpaghalị iwe wee si gọvanọ na-achị Abia steeti na unu nyere ya 90 days ka o kpochapụ dọtị niile dị n'Abia melụọ dịka ezibida. I can guarantee you na o nwere onye ga-agbacha kam maka na marụkwa na before ha na-eme ihe ọbụla ha na-anata ikikere akpọ Abuja kedu ihe ha na-eme na ha na-eme pronas na Abia steeti na Dotilu Abuja ga-asị ha biko unu na-ekwukwana ka ihe and marụ na fọdụ onye ọbụla ma ndị Aba ga-akwado ga-apụta solo because nwere onye ihe ọjọọ dị mma. Maazị n'okwu dịkwa ka ibia ịma na ya na ha ekwu Enugu steeti mbọsị na-eje Port Harcourt ịma na o nwere ihe anyị kpatụ mgbe mụ na gị na-akpa nkata mgbe isi na ito n'Ọnịcha mụ asị gị na nto n'Ọnịcha kọwa maka Ọnịcha anyị niile to the same time. Ama m bida mgbe mmadụ ada agafe na bida o nwee mmiri na-adọ n'etiti main road green mmiri na ọkwa n'etiti main road n'etiti main road ife a ka ị ga na-afụ na Aba ndị mmadụ ka ndị anyị ga-esi na bilo na Aba na-afụ ife adị na Aba and I need blame Abuja ka bịarụla ya Aba nwere mbọsị anyị kuni gbakọta aka sị kedu ife gọọmenti gị
short down Abia State. Short Kenya down. A bit from and there. onye ọbụla ga-enyere ime ka onwe ihe a na-akpọ just cause. Imana wo be tied the policeman nga anọkọta that day si na agbala egbe. Because ọ bụrụ nzukọ ka ị na unu na-asị na ọnọdụ dị ebe a nwa. Honestly, eme ya n'Enugu. Gọvanọ ụzọ anwa ndị na-achị achị na-esi ụzọ anwa agbafe. Amechie ụzọ si mba na fama mgbafe n'ụzọ anwa. Gịnị na-ewe ha iwe? Maka onwe ihe bụ na ịpụta kịta. Na kedu ihe na-ewe iwe? Na ọgbete anụnwa dị etu a na-ekwesịrị nnọọ ka a na-asị na o kwesịghị ịdị etu a. O nwere ihe a ya eme. Ọ dị ime because o nwere n'anya ihu na ya amabụ. The moment o luru n'ụdị okwu a o metụta gọvanọ, o nwere gọvanọ ya achọ ka ọ bụrụ na protest a na-eme basalụ nyanwa ka eji wee kwafuo ọba. Mana ọ gbasa ha ma ọ bụrụ na asị na agbagburu ha, o nwere ihe gbasara ya nwa, ọ bụrụ ya nwa jinyere gị. Ọ bụrụ ngagharị iwe a na-eme. Ọ bụrụ ngagharị iwe gbasara ya nwa ka unu na-eme. Ka anyị welu noo mgbe mgbe anyị ji eme ngagharị iwe anyị ji eme Trump support na-eme ihe a pụta na Rivers asị na agba mmadụ gbajie ma na-akọ ụmụ ya anyị wele ya mee ezigbo ngagharị iwe mee ha because na nkwukwu ọzọ a na-eji isi ahụ ama ụtọ nsị ka anyị welu kịta n'anya enweghị mgbe ị ga-eji dokọta aka gị etu oke ana m eche ọnọdụ ka onye nwere ihe ọnọlụ na-asị oke don nwere mbọsị enye m ọ bụ na mbọsị inye m 5 million na m ga-eje mgbabakotonu ị ga-enye m 5 ị na-eche ị ga-egosigodo m ife ị na-eme mana ire agbanwu common lome ma ọ bụ Togo ị na-achọzi mbọsị ịgbabazi ya Japan bidogodi Baịbụl sikwa na a na-esi n'ebe ikpofe afịfịa bụ nye nwa obenye elu nwa obele ka anyị gosike n'iwu anyị na ihe na-eme. That's why anyị na-afụ mgbe ụfọdụ a na-ekwu okwu maybe Nigerian presidents, which again to me just waste of time. But mgbe ụfọdụ a na-ekwu ya ọ dị ka ya sị gị ndị Igbo nwere ike ame nke ka anyị onye niile afọmụ onye niile ahụ distraction ka anyị concentrate kenenu dezikana be anyị ka anyị dozikenenu be anyị ọ bụrụ na mụ na gị bịa ọnwụ na anyị ga-abịakọta ọnụ I will join mụ nwa ga-eso ka anyị demand kenenu o nwere gọvanọ nọ n'ala Igbo ga-anya kali moto 5 na convoy simultaneously ka anyị bido kene somewhere ka anyị demand that na ihe security vote na ọ ga na-adị na website ka anyị mara ego na-eji eyuze ka anyị demand kene mkpụ na ọ bụrụ na anyị short the whole ala Igbo down si na ihe anyị ji eme ngagharị iwe bụ na anyị achọrọzi ka unu na-eme ka ndị Naijiria na anyị chọkwa unu na-eme ka ndị Biafra ka ndị Biafra si eme na onye ọbụla na-achị nọ na Biafra ga na-anya moto alụ na Biafra ka anyị bido kene na ebe a nke anyị ga-emere onwe anyị ọ bụrụ nke a bụ ihe anyị ga-emere onwe anyị. Nwanne m nwoke daalụ aga m achọzi m ijide gị onye ọbụla onwe efe chọọ itinye enwere ike jee tinye ya n'ebe anyị na-akpa nkata. Nke ọzọ dị ka ibia bụ biko nwanne m nke ọzọ dị ka ibia bụ na o nwere nwaanyị onye nwa ka nna-achọ ịbịa bido aka ọ bụrụ na nchefu mana biko ka ọ kenele anyị maka ife ahụ bụ ihe a bụ nwaanyị abịa kutu obi ya nwaanyị a bụ onye emena ọkwa ya nwere ofe ha na-ekwu na nke anyị na-eme onwe anyị ka ewute m nke na ọ bụrụ Buhari kuturu unu ọ bụ ha dịsịrị ka kuturu unu na onye kuturu unu ya bụ gọvanọ Enugu maka na ewido ka ọ bụ kedu ife meji kutue unu biko kọwala anyị nnọọ ihe gbasatalụ ịma na abịalụ ịlụba ya bụ airport ruo mgbe a ga-etinye chelugodu na onwe onye before ekwuo ya onwe onye na-akpọ ka ezekene onye biko gwa anyị ebe isi akpọ gwakwa anyị afa gị. Hello biko gwa anyị afa gị na ebe isi wee na-akpọ ịgba anyị nata igwe ebe ị na-anụ ife anyị ya gbanyụọ ya gbanyụọ
site na mba Malaysia. Daalụ Chijioke. Thank you, nwanne. Ngwa jụọ ife ịchọ ịjụ ma ife ịchọ ikwu. Anyị chọrọ ịjụ Maazị Njoke bụ ihe gbasara ana m anụ ihe a na-ekwu na-adaba n'anya ya. Masị m ajụọ ha bikos na ha na-ekwu na anyị nwa na-eme onwe anyị ihe gbasara Enugu Onitsha expressway ụzọ okporo ụzọ si Enugu gawa Onitsha. Anyị anụgo n'ọtụtụ ugboro n'eyi ego ahụ na onye ji ego ahụ nwanne anyị nwoke ike kwere mmadụ. Ihe ahụ ndị Igbo abata ka Igbo ekunye na ya ndị maka ụzọ ahụ ha ajụghị ike kwere mmadụ ihe gbasara okwu ụzọ ahụ ọfisi ahụ ọsụ na nwe ụtọ ọ dị na nwanne anyị nwoke ji ego asisi ahụ ekwughị ya na social media several times and ike kwere mmadụ agụgharịbe agụga ahụ. Biko nwanne m sorry ọ bụghị narụgo okwu n'ọnụ biko ajụgo m ikwe ekwere mmadụ ọ dị na Njenje media please. Ajụgo m ike ekwere mmadụ ebe a na-eme mmiti ajụgo m ya jụọ ya sị ya na asị na enyere gị ụzọ gara Enugu Ọnịcha ego ya irie ya ana m atụ egwu nwere ihe ọ eme andị enwe wee kọwakwa anya ya andị ihe ọkọwa mma asị gị ọ bụrụ ndị na-asọ Igbo sị na o make sense na ọ sị gị na a na-enye ya n'ụdị agha ọ bụ kọntraktọ ọ bụ gọvanọ ka ọ bụ prezidenti a ga-enye ya na o nwere ihe enye. Don't worry, ya na-ege ntị ọ na-ekwu ya na don't worry emesịa ikilie gị na-ajụ na-ajụ. So na onwero ihe gbasara without sounding na nnedi about ịghọta maka my own bụ na ana m anụtụ ihe niile onye ọbụla na-ekwu ihe mụnwa na-akaba ahụ emebu nwee opportunity enwee nwe ohere iji wee jụghị ya direct ana m ajụghị ya no ire ihe eti ọkwa m na mma ajụghị ya n'ụdịdị mma na mụ na gara eso okwu amụnwa ajụghị ya dịka ihe ị na-ekwu so ana m achọ biko na ọ bụrụ na anyị na-ekwu okwu ka anyị na-ekwu from an informed perspective biko na o nwere onye ọbụla nwe nke ọ na-emeta nwe nke ọrụ emeta so without defending him ajụgo m ya emesịa ịchọ msendikwalụ Chidi ka o put ya na description this video is on my channel there you can go and watch it please thank you. Okay. Ịma ịnụ ife okwu nwanne anyị nwoke. Okay, thank you very much. Ngadalụ. Ya ịma na isi sekpu ntị n'okwu anyị na-ekwu ma Enugu airport wee bido wee kọọbara anyị maka nwaanyị akụtụlụ ụlọ ya. Okay, ndị mmadụ akpọbago ka anyị were ife onye a ngwa biko kọwara anyị afa gị na ebe isi wee na-akpọ. Nwanne mmadụ ekenekwa m ụlọ ọfụma. Daalụ. Onye na-ekwu hello. Anyị na-anụ ife ị na-ekwu wenite ọnụ gị nwa obele. Okay, biko enwere na dọta fonu ma ha ghọtara m. Onye na-ekwu kwa bụ afọ mbụ Maazị Kosi. Onwe biko nụ enwekwana iwe ọnwa ajụ nchọ ịjụ Maazị Ozoke. Juban. Okay, Maazị Ozoke biko enwere iwe onwe okwu ikwute ife gbasara mgbe Maazị Chidi jụrụ ife gbasara ife Biafra. Onwe okwu ikwu nchọ ka m ghọta ọfụma bikos ọ na-adị mma ịma na ọ na-abụ onye na-amara ọjụa ka ọ ghọta ọfụma. Anọ m ịta na-akpọ mana okwu afụnụ o wute m rinne n'ife mee ụmụnna anyị n'Enugu. Aga m ekwu okwu IPOB anything anyị nchanye na-ebe ụmụnne mana gị akwu okwu ife gbasara ife da Biafra na dị okwu ije afọ na-eje abụrụ ije enwere ike inweta ọdị nso so ekwukwa maka ife afọ anyị na-aga na anyị na-aga dị ije na onye ọbụla kwesịrị ị na-anya ọfụma were uche ka ọ ghara ịbụ ụmụ ofu ajụ nchọ ịjụ bụ ife gbasara ndị afọ bụ ndị nke na-achị na-akụtụrụ obodo bikọs ife mụa na-afụ abụrụ ka onye ọbụla si aghọta ya afọ ma ife na-eme asị na aka na-abịa ebe niile na-agba ebe niile okirikiri and with that okirikiri afọ na-ekwu na aka na-agba ebe niile aga na-ekwu okwu anyị nwere ọnwa
adamekwa n'okwu ndị nke ọzọ ndị nke mba ofe mmanụ nwere onwe ha nọ ife a na-eme na Naijiria ka onye ọbụla si gba nkịtị ife dị otu a na-eme a na-afụ ife afọ na bụrụ na adape na akọntinu enwere ike before the year 2022 enwere ike ndị nke bụ ndị ọchịchị ndị nke a na-akpọ ndị amị ndị ike afọ nwere ike ịdịgoro aba n'ọdaba afọ mana mgbe ọ barụ n'aka ha ọ nwere onye afọdụ na Naijiria mmadụ ịnatakwuzi ụlọ ikpe BBC ndị bụ ebe na ebe onye ọbụla na onye afọ ịdị ya atụrụ n'obi m aghọtara ife na-ekwu mana ife m na-agwa ụnụ bụ na ife m na-atụ fa na-abịa onye ọbụla na-ekwu okwu ajụjụ gị biko ana m ege ntị since achọrọ m ajụjụ gị wee bụrụ gịnị so ajụjụ gị bụ kedu ife ọ fụta maka otu esi akpagbu ndị ọdịda anyanwụ ndị be anyị ka ife nwere ike adịmekwu okwu ife etu esi akpagbu ndị ọdịda ndị be anyị ma na ife mụa na-ekwu okwu bụ ife na-eme na data obodo bikos mafụzi na obodo afọ enwezi anyị nwere sekuriti onwezi ife mmanụ onye ọbụla na-ekwu ndị so ọ bụrụ dị ka ajụjụ maka nyenwa asịrọ na-ada akpagbu anyị nyenwa so ofu ife ka anyị niile na-ekwu ịghọtago anyị niile nakwa ofu unless m ifili na ọ sị na-ada akpagbu anyị eche m na okwugo na a na-akpagbu anyị na ife a na-eme anyị adịrọ mma mba okwu na ọ na-akpagbu anyị mana o nwere ife m na-achọ ka nnọ n'ebe ụnụ na-abụ nọ efe ịchọ ịnụ gwana anyị ife m na-achọ ka nnọ bụ o nwere okwu m na-ekwu ọ dị 100% mana ife m na-achọ ka nnọ bụ ife gbasara maka iji afọ Nnamdị na-eje amakwa m adịbọkọ na mụ agbọkọ onye ipọpụ anọ m obodo afọ nọrọ disi ihe ka m nso m folo bụ everything na-eme mana ihe m na-achọ ịjụ ịsụta nwa na-ekwu okwu onye nkwe n'ebe ahụ sị ka echerụ kemgbe anyị ga-eche idezi anyị eche idezi mgbe ndị abatalụ be anyị mba chelo biko before ịza maazị chelo biko before ịza maka mụnwa nọkwa ebe a solu na-ege ntị o nwero mgbe eji wee sị ọkwa njụ maka Biafra na Nnamdị Kanụ n'ife okwu nye amoju dị mma na anyị na-ege ntị ọfụma nyenwa na onwe ya ga-ekwu kịta m ga-enye ya ohere okwu mana ife nnu okwu bụ na ka anyị na-achụ ebe anyị na-achụ ife a bụ mishọn anyị nọ na ya mana ka anyị na-eme ya ka anyị rapụ ichefu ndị nke nọ like anyị nwa na-eje ụka nọ anyị na-ekpe ekpere maka eluigwe ga-abịa mana ka anyị rapụ iji maka na anyị na-ekpe ekpere maka eluigwe na-abịa anyị arapụzia ife na-eme n'ụwa kịta ya na onwe ndị na-achị anyị kịta o wee kọwa na onwe ndị a na-enye ego maka onwe ife okwu mụa si anyị dịkwa sure ọ na-akọwa na onwe ego a na-enye every month to governors and ndị ọchịchị anyị ga na-ajụfa as we are also tackling the federal government na-asịfanye anyị Biafra na anyị tosikwa ịdị na-atakụlụ ndị nke na-eweta ego na-asịfa kedu ife unu ji ego eme mana biko ka rapụ maazị ka ọza ikwuchago n'u ya bụ okwu bikos na ya nwere onwe ya na-asụ na o nwere ihe ọ chọrọ ka akwụkwọ mara bụ akwụkwọ a sị na okwu ara nọ n'afọ agba njọ amara mma ha abanye ya n'obi mara ihe o bu n'obi ekwugonu m ya bụ na ọ chọrọ ka m kwuo onye obosi ka anyị na-ekwu mụ na Chidọka anyị nchasị okwu ebe ama m ụnụ nchọ ọfụma mana ịma na ebe onye na-eteka biko o nwere ife nchọ biko nwanne m wetu obi ife abụkọ na ife nwanne nwanne efolo program ga-efo na efọ m nke ipostu na ife na-abata m ọrụ bịa fodete na ihe na-akọwa maka ife gbasara ife epọtụ anyị ije obi anya ụdị ego ka pasi ifolo m everything ka mbata mana biko ewe n'iwe ajụ a m na-ajụ o nwere ife ndị ajụ dị ajụ because ife ndị ajụ dị ajụ mana ndị be anyị sị na mmadụ edeji ụjọ dalala ya nwe ama nke si atụtata inu mana ndị onye ino agbara nke si atụtata inu mana o nwere inu nchọ ịtụ mana ihe ji atụtata ajụ bụ ife gbasara ife ikwugo chiri aka ọ gwarụ maka ife gbasara ife gbasara ndị ọchịchị mana o nwere ife nchọ ka nne ọnụ ka ụnụ maka ebelivu m n'obi m na anyị nwere onwe anyị today ndị afọ na-achị anyị fe ga-enwe pọwa bikos na mụ ama na anyị nwere onwe anyị na anyị nwa ga-edebe iwu nke anyị ka ọ ga-adịra anyị mma and ndị nke afọ na-achị anyị mụ ama na ifefa ji emedatinụ
bụ na fawa na onwe fa bụ ndị ji anya fa wee pụ ọgụ anụ mgbe gboo and that ọgụ afọ mee ụjọ afọ ka dịfa n'ime mmụọ ụjọ afọ dịfa n'ime mmụọ maka o nwere na-abụ nne-ege nna ya nwudo maazị ma isikwana na anaghị okwu n'ọnụ ịma na ife a bụ just going round and round. ife a bụ ogige mgbasa ozi nke Igbo Channel ndị mmadụ ga na-ekwu otu ife anụla ebe a nya ebe ọ bụ na maazị Chijioke ka nọ ebe a ọ dị mkpa na ị ga-arapụ onye anwa si ya ka o kwuo ife ọ bụrụ ịma ntinye okwu n'ọnụ gị nwa ga-ekwu nke gị mụ ekwuo nke m nyewa ka na ebe a nya ịma nsị ya na ife okwu ịjụ gị ajụjụ mụa nọ ebe a gwa gị ife nnu okwu nya ife inwe ọ bụ na ịnụrụ ọfụma ịjụ anya ọzọ si ya ịghọtago ife ị ga-ajụ ya bụ o kwenye dịka ọ dị mma na ịmụ gị tapịa okwu gị ọnụ ka ọ bụla ajụ isi nna ịkwenye na ife a na-eme dị mma ka na ọ dịrọ mma ka isisi kwụsị ya ka ọ bụ ife na-akwụ ma ife nna okwu bụ na ọsịrọsị kwụsị ya ọsịrọ na ọ dịrọ mma mana o nwere na ife ome ma mmadụ sị gị ị na-emekwa nke a gị menyekwa nke ọzọ ọ dị ife nchọpụta bụ na ọ na-emeghe anya anyị n'ebe dị ka a ga-asị na anyị na-echefu ndị ife a bụ eziokwu ọ na-adịzi mma na anyị na-akwado Biafra na nwanne anyị nwoke na nwanne anyị nwaanyị nọ n'ala Igbo na mmadụ ga-ebulizi ego enyere ya ka ọ wee lụọ ụzọ lie anyị ama njụ ese bulu nri onye anwa kwesịrị ili lie anyị ama njụ ese bulu ego ebunyere ya ka ọ wee lụọ ụlọọgwụ lie anyị ama njụ ese ọ sị mba na anyị na-asị federal gọọmenti na anyị chọọ ime efe nke anyị ọkwa anyị kwụsị maka ịlụ ọnwa anyị Niger Bridge na ime efe niile anyị niile kwekọrịta ịghọtago so ị niile na-achị azụ kpọọ vidiyo a ka iweghọta ife anyị kpaa na nkata maka ọ dị ete aka ọ dị afịa arụ ọfịaba arụ asị na anyị bịa ebe a kwụba ife anyị ekwurọ ọ dị ka anyị aghọtago ife ikwu mana ọ dị mkpa na nke nwa na onwe gị ọkwa ịghọtago na anyị niile nọ n'ofu ife ngwa daalụ mba nwere iwe dị na ya nwere mkparịta ụka ka anyị nọ nwanne m biko ka anyị tụke ka anyị tinye aka na okwu nwaanyị a kụtụrụ ụnụ ya n'Enugu airport onye ọbụla chọọ ịkpa mba unu ga-enwe ndidi nweenụ ndidi biko na okwu a dị mkpa ka o tinye ọnụ n'okwu a ka mgbebiri ya bụ okwu ịchafụ nwaanyị a bụ mgbe ejelu ka igosi ihe onyonyo ebe a na-akụtu unu so anyị wee fụ nwaanyị na-ebe akwa m ga-ese ndị vidiyo ya na chat a wee jụbịa ya wee bụ na nwaanyị a mụrụ ụmụ 6 ọ dị 80 years afọ ya bụ Mrs. Veronica Allo Njenje ka m kpọọ ya ka ndị nwa obere isendigo m ya ka m kpọọ the link so ka anyị maa ma ọ ga-akpọ otosi ịkpọ mkpọ ya ka ndị mmadụ fụ ya ara asị ebe a na-eme njelu yes ọ ka mma na akpọ ya ndị mmadụ ewee ghọta ife a na-ekwu nye m obele ohere ka m wepụta ya ọfụma ya ife a bụ na webụsaịtị unu okay ife a bụ GoFundMe yeah but you can play the video yeah okay so can play video anụ you can start from there. afọ one ka ibigo n'ụlọ 1963 ka m gbara akwụkwọ ebe a 1963 wee ruo taa arụzi a na-akọ onye ọkwa di ga anwụgonu di m anwụgo 1970 sọsọ 7 years ọchịzara m ụmụ 6 a from elementary to university ụmụnwa soro ha nke dị ọkpara na eya ka ọnwụ Ibu onye eme n'ebe a? abụ onye eme Nyaba na aba na di gị. ana
ọ dị mma nwee ndidi ebe na-akwa a sị na o nwere ike na ụlọ a na-emetụta ọdụ ụgbọelu a ọ bụ eziokwu enwere onye bịara gwa m eche m na gọọmenti ji iwe anụ mmadụ enye onye anwa n'otisi and gwakwa ya na-atinye ego ọzọ ka ewerizie nke ha n'ọtaba enwere onye bịara gwa m n'ụbọchị ihe niile a bụ na-akarịba akụba ọzọ bụ na na-egbu oke na-akpara enwere onye bịara sị ya igwe emere bụ nwanne di m igwe Felix bụ nwanne di m Felix ugwu bụ nwanne di m diọkpara m so wee wetara igwe a ọ bụ tata sogide ewu niile ekwenyere oge echiri echichi na be m ebe a ka diọkpara m kwenyetere ewu a na-ewegara ya etu o si wee na-ewegara ya ofu ọ dị mma kedu ihe gị na gọọmenti nwe ka ha si zite mmadụ gị na ya kpagoro nkata kemgbe ihe a na-eme maka na afọ gara aga ka e kwuru na a sị na amaki ga ebe ndị a niile ka akwatuo ya kedu ihe na-agwa gọọmenti ejekwere m na nke gọvanọ esokwe m ndị ọzọ jebe gọvanọ esikedu ndị ga-ekwu okwu amakicha tinye afa ebuzie ka ndị ọzọ buje mgbe gọvanọ siri ya ekwuche ego ndị na-ebe ahụ siri na-ekwuche ego na mama nkwuzi wee sị biko ihe na-ekwuche ego na-abịa akwamabị jibe ego okwu ego jibu bụkwa onye emere ndị mụrụ jibu bụ ndị emere ndị mụrụ bụ ndị emere ekwukwara si biko ihe na-emekwa anyị na-abatakwa ya akwụghị ndị ozi gị ọ ga-azụ ebe anyị gaa n'azụ n'ihu niile ụmụ m ndị mụrụ adịgo fọ ọ fọdụzi sọ mmadụ na-abụ ofu nwoke na ofu nwaanyị mana nke nwoke ahụ nke nwaanyị gwara Lagos site atụọ nwanne m nwoke a na-ekiri ihe a ọ na-agbawa obi biko gị nwa bụ onye emere ihe onyonyo a kọwa kenele anyị biko iji gbuo ya na ịchafụ bụ na afia bụ Mrs. Veronica Alum Ngene ọ bụ onye Enugu mụ na ya na-akpa since ihe a mere ezigagolu m ozi ndị galụ gafe ya na Enugu nwa obere ihe m nwa nwere m ga-enye ya enyego m ya wee sị ya mama na onye a bụ nwaanyị mụrụ ụmụ isii ịnọ wee nwa n'ime ha ụfọdụ ofu nwoke na ofu nwaanyị ofu nwoke nwere onye ma ebe ọ nọ nke nwaanyị fọrọ afọ a sị na di ya nwụrụ na dis mgbe akịta enwe lockdown na COVID so unu ga-ama na otu ọhụụ na ọgọdọ kelu nsị na onwero m ebe onye inye aka si abịa na ihe wutekasịrị m ji welu si ka ntinye aka malite m ga-esinyere ya aka bụ na ekotulu unu ya onye a bụ onye nwelu ihe a bụ Chidi ebe a bụ nke kasị wee gbawa m obi onye a bụ onye nwelu ebe a nwere ike like 4 plots of land o nwere maternity n'ime ebe a she was a nurse o nwere 14 shops alụgasị ịmagara etu esi alụ so abịa kulie everything na ndị mmadụ mesị onye jee na the video ike afụ mgbe mana nke wute kalịsizm bụ na onye a bụ ancestral home ya uno nna ya na ha bigo ka a bịa kutue ini di ya na ini ụmụ ya nọ katapila bịa lia ha enu now that's where ebe njiwelu na-ewesara Enugu steeti gọọmenti iwe na-abụ na-ekwu na-asị na hapụ nke ndị ugwu na-eme anyị na nke anyị na-eme onwe anyị kedu ka unu ga-esi wee bịa kutu unu nwaanyị onwere onye nyelie ego onwere onye si ka biko na oke mama anyị ama nlụtazi egwu n'oge otu ọ dị but ka aka maka anyị je lụọ ọlụ gị unu anị 2 rooms 3 rooms onwere onye si mama ngwa welu 10 million or 5 million onwere onye si mama ka anyị gotalụ ga na ebe ọzọ ka anyị relocate graves niile anụnwa ebe ini ozu niile a ka anyị bugalụ gị ebe ọzọ ka na achọrọ iwe ebe a wee mee part of airport because ihe eji eweli ya bụ ebe a ga-etinye the night landing na the outside the airport is about 1 kilometer ọ na-adị 1 kilometer from the airport ghọta so ị ga-afụ ini na-afụ afụ Chidi nwee ike rapụ ya gbanyụọ ihe a ya ka nne akọwazi ka ndị mmadụ na-afụ ihe a na-ekwu maka na a sị na atụpụ nkịta akpị ya gosiri ya na ọ na-adị ka ihe njiwe ka ngosi anyị bụ na anyị bụ ndị Igbo ka anyị wee na-aghọta na ihe a bụ
ihe anyị nwa mere onwe anyị and nke wutekasịzi m n'ihe niile a bụ edelu m meseji WhatsApp wee degalụ sinetọ ya. Kedu onye bụ sinetọ ya? Nnamani, the former governor of Enugu State. Nnamani wee gosi ya my WhatsApp message, klisia vidiyo ya nụnwa gbache nkịta. O gosi double take, gosi na agụgụ ya na WhatsApp. Ezigalụ m the same message and the same distance go digalụ ugwu anyị gosi ya gbache nkịta. Onye na-represent ya na rep bụ Cornelius Nnaji. Ezigalụ m Cornelius ofu ozi ya wee ziga ọtụtụ n'ime anyị ga-ama onye a na-akpọ Charles Ogbu. Charles bụ onye Enugu. Ayọm Charles Ogbu. Charles wee jee mitie nwaanyị a. O nwere another video ntinyekwa na channel unu ga-afọ ebe na Charles na-ekwu okwu. Charles record wee mitisia nwaanyị a. Charles wee jee na nke Igwe Emene because na-ekwu isi ihe m kwuru na mbido. Ana m get involve ebe m fụ na onweghị ihe m mere. Ara m asị kedu na asị jee mee kedu ihe m na-akwụ onwe m bụ kedu ihe m nwa ga-emenwu. Igwe Emene wee jụ na ama ngwa ya okwu. So o wee bụrụ ya bụ na mama arapụ gị ya ka ọ na-alụzie na nke ya. That is ka arapụrụ ya ka o jezie nwa. Onye tetala ụla bụ onye landlord nwelu ụlọ nwelu many tenants. Chi before chi ya na-efo akụtusi unu ya nnukwu compound ahụ onwerozi ihe onwe. Mama sị m na o nwee nwaanyị kpọọlịa, ọ sị na nwaanyị onye Anambra kpọọlịa wee na-abịa wee na squat with the woman. Nsị emesịa na m ga-akpị ya maybe tata ma ọ bụ echi ka nnata ya nwaanyị onye Anambra ka m kpọkene because mbọsị m gwara anya ọsị na ojiro na emesịa na ọ ya anata. So nwaanyị a wee kpọlịa wee na-abịa. Now ihe anyị chọrọ with GoFundMe a akpọgo m mama wee jụọ asị ya ma ụka nwụla anyị ma ọ bụ na a ga-alụ nwuli unu. O si na onwe ezi ebe na ihe abụọ anyị na mgbe di ya nwụ na ndị be di ya Igwe Emene so bụrụ ndị be di ya na ndị be di ya lesịa n'ifọla afọnụ. So n'ọdat ihe efu kịta agba fensị ihe a na-egosi kịta ya kulisi bụ ihe fọnụ. Kịta federal gọọmenti ewelu gị ya for Enugu airport. O nwerozi ibu niile ifu uju ebe a kere ebe ọ ya ebu wee je. O wee bụrụ ya ka anyị ji wee na ndụ wee sị ka anyị malụ ọ bụgodị na federal gọọmenti felu anyị steeti gọọmenti felu anyị local gọọmenti anyị ga-efelu nwa. And mụ nwa kwetara na nke m ji bụrụ onye Igbo the Igbo spirit and anyị ji m ohala na-asị onye ọbụla tụnyegolo ego ya because anyị na-ekwu ya efu na GoFundMe a na onwego ndị wetala ego as of tata na anyị nwere 977 pounds. So that's ọ gafego $500,000 anyị nwetago so far. So biko onye ọbụla ihe nji ohere a na-asị ka nkwuchi ya bụ na nnukwu azụ tụnye nnukwu nkwụ, obere azụ kpata obere nkụ. Ka anyị gwa nwaanyị ya na o nwere ụmụ and ihe na-ebutekarị mbụ nne m anọrọzi nna m anọrọzi mana ọ bụrụ na m anwụọna ọ bụghazị m na nwụ before nne m ọ bụrụ na anọkọta wonde asị na obi m na-ezinifte na asị na gọọmenti bịa weli ya achụpụzia nne m ka o jee bili n'ilo na-alụ ka ọ bụ and ya ma nnọ ụdị alụ a na-eme n'ala Igbo and iji wee pịachi okwu a Chidi nke wutekarịsịzie m bụ na mụ na mama nọ na-ekwu na weekend ime ihe ọ gwara I played it on my channel. Ọ sị m maazị gee m ntị na ihe emelụ m n'Enugu na otu ọ dị ya kịta na ike ụwa agwụgị na ọ sị ya bụrụ nọ n'Imo maọbụ na Anambra maọbụ na Delta ka a chọtara ya ebe ọ ga-ebi na ọ chọzi ka o jebile ebe ahụ. Ịmakwa ihe ọ bụ ọhịa bụrụ n'ọnọdụ ka onye achụpụ na biya anyị onye ọbụla na-ekiri m n'onyonyo a wetu neke n'uche na be ikpe ọbe nna gị o nwere imere alụ ogburu ọchụ o nwere alụ ome na iwe ya bụ na njọ ya bụ na achọ development wee bata development eji kuru ibi ya bụkwa airport onofu dị ka ebe ndị ala bi enwe bụ development a na-ekwu ibe and na ichi kpochekọta okwu a biko onye na-ekwu na comment section na ọfụ ebe m na-agba egwu ebe m na-agba egwu na-aṅụrị ọṅụ na airport na ọ dị disappointed na na-agba egwu na-aṅụrị ọṅụ biko
ịma na mgbe ụfọdụ amara mma ọtụtụ n'ime anyị ọ na-abụ na anyị ara ege ntị ka ọ na anyị ara achọ ịmata ihe na-eme. Since emepe airport na my channel airport to go more than 6 videos on the airport just highlighting ebe niile eri mperi na airport a. Ọ dịghị ka ihe onye na-aṅụrị ọṅụ. Yes, eme m video last week wee na-asị na ndị obi dị m ụtọ na a na-emepe Enugu airport after 372 days. Yes, mana ka nsizi na a na-emepe Enugu airport mgbe ha mepezila nje wee jefu ya eso na-agba egwu. Ana m agba egwu andekwu m egwu agba m egwu nwụrụ ọṅụ na runway ndị mekwukwa lụọ echi runway ha lụrụ ihe ekwesịrị ịlụ mana ebe a ka ọ kwụsịrị. Sorry, nwanne m nwoke nwee ndidi onye nọ na phone. Hold on. Maazị, onye a na-ede efe a ọ dị mkpa na ị na-achị kilie ife onyinyo a eme na ọ bụrụ sọsọ ofufe ka ekwu ife ekwula erika ịghọtago. Onye na-asị increase the volume, I hope volume nke gị ka ị ga-emekwa increase maka anyị nwere nsogbu ebe a ife niile dị oke ebe a ndị ọzọ na-anụ ya ọfụma. Mana biko maazị, ana m ekene gị n'ebe pụrụ iche. Ana m ekene gị maka ọ bụrụkwa sọsọ ịbịa na-ekwu sọsọ okwu. Ọ na-adị mkpa. Ndị oyibo na-asị put your money where your mouth is. Efu na mụ ebidogo achọbụ m igosi ndị mmadụ ebidogo m tinye ebe ego nke m mana oluzi ebe a ya taịpụ credit card nọmba wee fụ na nwunye m ya achụpụ m n'ụlọ ya ji wee mechie. So bikonu ife a bụ alụlụ bara ulu. Ọ dị mkpa ka onye ọbụla tinye aka ka anyị mee ọkwana ife aka anyị ji wee bụrụ ndị Igbo anyị maka esi enyere onwe anyị aka. Onye ife a na-ekwu na a na-emegodu gọọmenti a na-eso gọọmenti maka edego leta nọ desia leta mgbe a na-achọkwa ife a na-ekwukwa ife a na-ekwu nwaanyị a na-ekwu maka ya nwere ọnụ na obi na ya. So anyị ama nchebe mgbe gọọmenti ga-emela ife kwesịrị ime. As a project manager odo onye na-ekwu okwu ma ife ọ na-ekwu mụ ama na ọ bụla ebe a mbi iwee kwuta ife gbasara imi ebe enyi mmadụ nsogbu akwụsị ife niile ịma mmeghe onwezidi iwu ị ga-ashọt onwe ife nọ na-ekwu maka ant onwe ebe onwe mgbe achọ elu Heathrow, I think Heathrow Terminal 2 sorry Heathrow the second runway. Ihe a na-ekwu anọkọtasị gị na arụrụ ant na a ga-erelocate ya na ha dị local to haze na ha that is ịgụkata ụfọdụ ihe si ya na ndị ọcha nwekwa enwe time mana ya ka ọ ya abụzi ndị ọcha na-akwanyelụ ahụhụ when a na-eme ụdị project a they consider the birds, they consider the nature. Nke a bụ na mụ na gị you consider the human being. Ife abụrụ na nwaanyị Igbo ife abụ their ancestral land. So o nwere ka esi etrit udili ife a and onye okwu anyị na-ekwukwanụ na ka anyị si wee mee onwe anyị. Ọ dị mkpa na o nwere ka anyị ga-esi wee na-eme onwe anyị ndị mmadụ wee take anyị serious wee mara ife anyị ga-eme onwe anyị mgbe ọ bụ anyị nwa na-achị onwe anyị. Ọ dị mkpa ka anyị si from omume anyị na-emeso onwe anyị wee gosi otu anyị ga-esi wee meso onwe anyị mgbe anyị nwere onwe anyị. Ya biko ana m adụ onye ọbụla ndụ na-adụ onye ọbụla ọdụ na-ayị onye ọbụla bikonu ka anyị jee tinye aka n'ọbụla enwe tinye aka ka enwee ike ịma ife a ga-emenwu nwaanyị. Anyị ga-etinye ya n'ebe anyị na-akpa nkata na chanel anyị ka ị wee fụ ebe ị nwere ike ibinye aka n'ife anyị. And ọzọ dịka ibia bụ onwe onye nọ na line anyị debe on standby. Okay, biko sorry iwe ya dị ngwa mba kwutọpụ ife na-ekwu ka nwanne anyị nwoke wee kwuo. Asị m na biko onwe onye na-asị ịgbanite volume. I think ka mma I've just n'ebe a na-ede ihe odide na chat esendigo m nwaanyị the video ebe onye ga-abụ emesịa ka unu jee na chat ka unu fụ video ebe unu ga-awọchi unu soro ya bụ video unu ga-afụkwazi ebe edelu onye chọọ inye aka GoFundMe otu onye ga-esi enye aka biko. Anyị ga in fact kịta a ga-ewelu a ga-eje tinye ihe a bụkwa m ga-etinye the link kịta anyị ga-azụ obere ahịa ịzụ ahịa the link
the link ana m dị asị ebe a. ka onye ọbụla kwadokwa Chidi, ka onye ọbụla, ihe a bụ Igbo channel, biko kwadonu, like anụ, subscribe anụ, share. Onye na-like kwa unu bịakwa na Njenje Media, unu na-like ya, share kwa. So anyị ga na-akwado onwe anyị na-afịa ka anyị na eziokwu mana ka anyị na-eme ihe anụnwa, ihe unu ga-ama ama bụ na ọ na-abụ Chidi nwanne m nwoke na ana m awọchị ya, ndị ihe unu ga-ama ama bụ why with ihe anyị ji eme ihe anyị na-eme bụ na anyị obi adịrọ anyị mma n'ihe na-eme anwa bụ ihe chọsị anyị ji ekwu okwu. Ịma na ọtụtụ ihe anyị na-ekwu nwere onye nwere ike place nwee na-agwasị nwere ihe place nwe advert na my channel, not even my website. YouTube I spread my channel. I like Exactly. I spread yeah. Because no, I ndị want to na-ekwu get abụrụ- ka spread yeah. Ka anyị wele ife nwanne anyị nwoke na-ekwu ka anyị na-achịta biko iwe n'iwe na anyị edebe gị na ọtụtụ oge. Gwa kana anyị afa gị na ebe isi wee na-akpọ o. Biko kwụsịtụ okwu ike o. Okay. Okay. Ewo. Hey. Ewo. Sugonu. Hey. Not less than 2 months ago. Wow. And then when I put a less than 2 months ago. But I'm okay. When I get about that one, I need him the number. And then I get guys where contact him and the rest of them. And I just enjoy to of you, Naga go over Biafra. Of you, I guess, and I tap Biafra. I went before I went over. Ndi Yoruba with Ututua. Ndi Hausa with Ariwa. Of you, Naga over Biafra before I went with a high natural. My attitude, and that is what I got to achieve. Which was okay. Just let me go. Thank you very much. Ngwana onye ị efu na oge ndelu flyer ife nde na mụ abụ onye ajụjụ na Tochukwu bụ onye azịza. A ga-ebido from onye azịza so mụ isi na-egbu ogidi na-egbu ogidi dị ihe gbasalụ Biafra dịka ihe nwanne anyị nwoke jụrụ. Ejụa m ọ bụrụ iwu bụ na ọ ga-eme a ga-abụ Biafra, mana kama ọ ga-abụ abịa anọlụ n'etiti ebe ọ bụrụ na ndị na-anya ụgbọ mmiri na-atụgharị ọ bụrụ mgbe eji echenji ship or captain. Ebe anyị nọ kịta abụrụ mgbe eji ekwu okwu mgbe ọ bụ Igbo ma ọ Biafra. Ọ bụrụ na anyị na-ekwu okwu inwere onwe anyị, ihe m na-achọ ka onye ọbụla malụ bụrụ n'obi bụ na enwere ike mesịalị ma inwere onwe anyị ọmanza Biafra. Achọrọ m ka onye ọbụla, ihe a bụrụ okwu ụmụazị, ọ bụrụ nke ihe abịa na-edebe nonsense na ihe a bụrụ okwu ụmụazị. Ihe a dị deep na ịbịa a sị na-ejide anụ egbe n'aka ewekwue ma nwaanyị ọ na-eri, maka na ọ bụrụ na ị chọọ ime ihe na ịka Naijiria ihe niile a anyị depụtasịa na ihe niile a bụ ihe Naijiria na-eme anyị chọrọ ọ bụrụ na anyị nwere onwe anyị. Ihe ndị anyị depụta bụ ihe anyị nwe ama mma onwe anyị. Mana ebe a ka anyị ebidogodo. Gịnị bụ nwere mgbe Naijiria jụrụ anyị ma ya chọrọ ịbụpụ ịnọ n'ọnọdụ a ka anyị na ha so nọrọ. The first thing anyị ga-emegodi bụ ịjụbagodi Igbo oke unu kwetakwa na anyị na unu ga-anọ, unu kweta oke ọ bụrụ na anyị ekwetago na ka anyị ga-esi wee nọ.
ekwetasịa na anyị ga na ya jụọ onwe anyị unu ekwetakwa na anyị ga-aza afa ọ bụrụ na ya ma nza afa kedu afa anyị ga-aza ka ọ bụrụ ọha karasị nke a na-akpọ ọha karasị nke ndị oyibo na-akpọ demokrasi ọ bụkwa ọra m n'ọnụ. Nwanne m nwoke ka m tinye ọnụ n'okwu anwa ịma na eji uche wee na-eme ife ọbụla a na-eme and ọ bụrụ ife niile ka mmadụ na-ekwusi a sị na oyi na oyi na-adị na mma wee leta aghara okwu ekwesị ịdị na gị na mmadụ na-ekwu okwu ọ bụrụ ife niile ị na-ekwu ịma na-ekwu ya maka na ịka wee malụ ma ọ bụ maka na ịmarụrọ a na-edebe ife n'etiti wee na-ekwu ya ịfụrụ ka nkọwa okwu ọfụma ọ sị na kịta ka nkwukwa ya jee n'oge ebido ị ga-ejeje kpọghalịa vidiyo anụ a ka ị wee fụ ebe anyị niile kọwapụta ife and all question njụ specifically nwanne anyị nwoke wee kọwaa na nyanwa kwadolu ife anyị na-azọ ịnweta Biafra ọ dịrọ debatable wee gosili mgbe o bido wee kwubia so achọrọ ka a na-ekwu ife a ka ọ na-ebute ọgba aghara kịta ife anyị face godo bụ Biafra mana ife ọ adịzi and ọ dị nke onye ọbụla ma ife ga-ekweta ife ọ adị na na ka azọtagodu ana ewee zọbazie ute ọ ka nwekwa ike ute ichi n'aka wee na-azọ ana enwezi ike ịzọta ana iwee realize ya na ikezi na ute ahụ echi n'aka brọdzi udili ute ahụ ka e need ma ọlị na bed ka a ga-eyuzu wee nọbazie na dị anyị so ka anyị rapụgodu ikwube ma ọ bụ sọsọ ma akpọrọ ya Biafra ma na akpọrọ ya Biafra. I think na the struggle dị clear ka a continue godu that struggle na mgbe a zọtara ya na onwere nkata ụfọdụ a ga-akpa akpabazie nkata anwa ọ bụrụ kịta ka anyị ga-preempt ife ga-eme because you can't predict it so ka anyị rapụ ilose focus ka ọ dị ka a ga-asị na anyị ọ dịkwa ka ịghọtafe ihe nkwulo because ihe nji wee jụọ ya bụ ajụjụ bụ na ọ dị ka afọ Biafra anyị na-use bịa dịka ọpụzi ife mgbachi ụzọ n'igwe ọganihu na ife anyị na-achọ eka nji wee jụọ ajụjụ nji wee jụọ ọkaiwu mba mana but we are all saying the same thing. Ana m eche na ịmana you have to put your energy ịma ntụsasịcha your energy n'ime ife a na-ekwu enwe ọtụtụ okwu dịgasị n'ime ife a na-ekwu ewebecha enwe time for everything onye maka anyị na-ekwu na anyị chekwala maka uche onye adịrị anyị njọ na anyị che na kịta na ife anyị ga-efocus godu the mission dị very clear mmegbu ka a na-emegbu anyị and afọ a bụ afọ eji wee na-azọ ife a na-azọ ama m ịghọta ife na-ekwu mana ọ bụrụ na afọ a nọchie ụzọ ọkara mma ka arapụ afọ a mana a na-akpa nkata ọ na-abụ na program ebe a ka anyị ga-anọzi wee zaba ajụjụ a ọ na-abụ na program a ka anyị ga-anọ decide ya na afọ ka anyị sikwa nkịta mụ na gị sikwa nkịta na ọ bụrụzi Biafra gị na-emezie ebe a ka anyị ga-anọ onye amoju dị mkpa ka anyị na-ekpokọta okwu ọnụ ka anyị were ife onye ọzọ na ekwuchagokwa ọnụ m ya bụ okwu wee bụrụ nke a na-ekwu na ọgba mgbada gbachi egwu bụ ike thank you ka anyị were onye ọzọ biko nwoke na anyị onye na-akpọ na ebe isi wee na-akpọ Chidi aha m Abraham Ụzọma. Daalụ Abraham Ụzọma, ebe ka isi na-akpọ? Esi m Sweden na-akpọ. Daalụ and enwere m ajụjụ m chọrọ ịjụ maazị. Maazị Njenje Media, m na-watch program ya all the time. And esokwe m na ndị kọmentrị nụ sị that na adị disappointed na mgbe m hụrụ ọ na-agba egwu emepere Enugu airport. Because mgbe m hụrụ ọ na-agba egwu nna ha epole mgbe alọgụrụ Enugu
shot they are down. So when we on our way, I watch a plan program here before. One I said on Amway to go on. I say, Enugu Airport got one of the best. Enugu International Airport got one of the best theater. So when we on our way, I've been very happy. I was excited to see something one of the best theater. So when does it who's other program other video to the airport and everything? Garage is say why Mazi is on the media why about Diego. That I am going to say that I was very disappointed. Ngwabiko, Kanzagi are very quick. I'm Adam Obi the Motono Gunwa Bonya Juru Yabaju and Nampik Yabaju Nagua Popala Pom. Biko, onye na-eje nzukọ ya bụ eju na-ekpulu okwu Korea. Eju na-ara arapụ okwu Korea n'ụlọ wee jebe nzukọ. Onye nuka ntụgharị. I kwesịrị ịma jee nene ya bụ vidio. Mbọsị mme vidio emepebeghị airport. Ọ mgbe ekwu na confirm go date. Ka m mee vidio na-asị at last na a ga-emepe airport. Gaa nene ya. Ana m agba egwu wee bụrụ the only person. Asagokwana ajụjụ a. Except come here before. Ana m nwa asaga ajụjụ maka ọ sị na ọ na-achịzi azụ wee fụbazie onyonyo na-egozizi maka ife na-eme na airport. So no. Ọ bụrụ na nnaghachi azụ na-egosi. Ọkwa ọmụnwa akwa nwanne m ka nyewa na-achị azụ. Onye nyewa na-achị azụ na egwu wee bụrụkwa the same ana m agba egwu wee bụrụ the same person nchekwazili na-asị ụnụ. Ọ bụrụkwa ife nkwu ka alụ ebe a. Maazị onye ọka ndị ya. Chidi enwere ajụjụ ọzọ m chọrọ ịjụ. Nwa jụọ onye o nwere mmadụ ịtọ na-akpọ. Jụọ ya. Anọ m n'ọrụ so ka m continue. M ga na-awọchị gba m after. Okay, no problem. Ajụjụ ọzọ m na-ajụ because of Maazị Ebile na Germany ọtụtụ oge and mụ na onwe m na ebile m na Sweden more than 17 years ọtara. Germany ahụ m na-abịa Germany steady. Ngwa jụọ na ajụjụ ọkwa ịmụ mmadụ one nọ na-eche jụọ ajụjụ gị. Ihe m na-ajụ the system ebe obodo anyị bi n'ime otu ha si na-arụ ọrụ because ihe m kwere na-ajụ ajụjụ ahụ maazị si that na anyị suppose ka anyị mezigodo obodo anyị first ka anyị hold our governors responsibility accountable for emezido obodo anyị before anyị agawa federal. So ihe m na-ajụ a place like Abia State, one of Orji Okalu was the former governor. Abia State, Abia State doing Orji Okalu regime. Orji Okalu destroyed that Abia State. So can I ajụjụ gị biko ajụjụ m wụ those governors mpudu ma arụrụ dị ma ha rụchapụra under their govern time. Ihe mere na ha jide enwetekwa seat na House of Rep or weta seat na House of Assembly. Why are they after? Because but I don't even know a very slight mistake. Chalo. Oyezo ka gị na-ajụ ndị nwanyị ndị na-evotu ndị. No, mụ abụ m INEC. Anyị anụgo. Ndị gọọmenti federal jikwa na-enyekwa ha ndị federal na-ebịakwa ndị federal na-emere gị elect ndị nọ na ya ọrụ gụma na-esend ndị nọ na ya representative ebe ha na-eje ọrụ gụma na-ahapụ ha natakwa with their siren na Christmas. Ka anyị welu ajụjụ ka ha mbịa ka anyị wele onye a na-akpọ onye a nụchazie nke onye a ịzazie ya biko nwanne nwoke ma nwanne nwoke kedu onye na-akpọ biko ngwa biko ebe ka isi na-akpọ ngwa biko gbanyụọ ebe isi wee na-ege anyị ntị
Udo dịrị gị. Daalụ nwanne Maazị nwoke. Njoke, Maazị Njoke, I followed you. You told me that you airport from day one. That was when I came to remember your name again. And you are so now, if I go to the airport, I believe to my own understanding, maybe now, not the opportunity, you will be doing it on how, even though. Exactly. You also made in Ghana. Because they will tell me why I got it here. But can you tell me before now? You the federal government you are not money. So they Ghana you are. But now, if you could why you could you be aware that the available okay? Because with their position, I'm not going to state government court. Why else would they want? I'm not going to state government court. Actually, why you don't get blue owner? I'm not to go get government support them because so yare, you put in the wire. Okay. Of IPOB. Why now? What is it? In 9 hours. And open my arm here in the poor. I'm not coming to the Amra or Google. Martin the Kalu of a Yamaro. But the engineer here. I want to tell you one thing to create a monster is easy. But nothing become alone cannot control IPOB. And I ain't just going to put around. The Afro Macainta and I ain't just to go to Kotono, Maroka, because we will now beforehand a new hunter because we are the American. We can win because. Daalụ rinne. Maazị ajụjụ na-abụ ka ajụ onye nke izizi na-asị kedu ihe iji wee hapụ ndị na-alụtara ọlụ ka ha na-achịkwa azụ na Senate na House of Representatives giza kedu isi iji rapụfa ha na-achị azụ ịma na ọ bụrụ gị nwa ndị a why iji rapụfa ha na-achị azụkwa to House ịma na onwe ihe na-eme anyị mgbe ụfọdụ bụ na it's quite a pity na some of us even as adults na ọ na-abụ anyị na-ekiri ihe a na-ekiri ya na ibe n'ibe m eje m iduga oyi nwoke akwa o si London nata last year n'isikwa atọ for the first time ka m gago honestly for the first time ka m gago isikwa atọ in all my adult life. I have never been to isikwa atọ mana agafee m uturu n'abanye isikwa atọ on a speed there was no sign. The next thing na-afụzi bụ na ụzọ a gara isikwa atọ kebie pụọ awesi m na otego ọ dị etu a na eme. So when I put isikwa atọ on YouTube, many of you Maazị Ezeoke isikwa, you see me, I reported on that incident because I was shocked. Na enwe devastation na enwere ebe enwe single sign telling you slow down na enwe this gully. That's number one, anger. So people understand when I get angry, what I get angry on issues. I wrote the Abia State government anyway. I didn't expect them to. But after a hammer there, Hano, they eba ablugo eba na recoup every year when we get a budget eba so bugo egani really. I must say one of the people who know with Oju Sokalo said that he watched the video and when let us send the alum that time that he spoken to Lawan. This Lawan now, these are rubber stampers that they will look into the road to Abonese. Now, that event was April 2019. It's over 18 months now. Oza Akarolonia. I am driving somewhere. The same old Jews Okalo, I ran mad when I say literally Alabama to see a man, Gab Emepe, Uno, Umaze, Weje na Owere. Bulegu na Akria. See, this is not the Igbo nation I grew up in. This is not the Igbo nation I know. If every other person condoned their thieves, we must call our own thief. That's me.
And I made a video and I condemned that. I know the avalanche of threat and whatever, my brother, all I know is that to stand with my people and stand, I'm a red calf chief and I must stand with honesty at all times. Now, everything in a wuku itu election na Senate. Obronke mbose election, you know wuku offensala. Your vote can actually stop them from going into that place. But at the end of the day, when we boycott the state elections, we boycott all these elections and we'll come back and complain. Sorry, I can't help you on that one. Now, on the taking the Enugu state to court, Maka Mrs. Alum. Sadly, asị gị na ọkụ gba fada ị na-ajụ ma ọkụ agba afọ ọnụ mama enwere ebe obi na ijebegodo okwu court emejuru onye nke kutu fence ndị federal airport eji ekutu obie onwekwa court order, 2 court orders that empowered him to go and do that thing. Man, if you're going to esi ekutu obie, so nke ha bụrụ ka bụrụ inu na Nigeria bụ na ọ bụgodi na ya eli yoba ọna biko ya bụrụ echi. What is needed now, the woman, nwere obi, honor escort with somebody with all those properties. The best thing, the minimum I've promised myself, the minimum to solve her problem long term. Budget maybe every 5 million. Could do a 3-bed house. Challenging was according to my conversation with her over the last weekend, no one. So that's probably it's into the money. There is minimum, but by next month, if nothing happens, this month to be September, then we will pay for 2-3-bed accommodation for her, pay for 2-3 years, as no matter you go now to that. My only issue, all the 80 years, won't raise any source of income. That rent to go see then, what then happens? Thank you very much. Yeah. Ewo, sorry, my volume agbanyụ unu ewe n'iwe ife na-ekwu bụ na alụ ka anyị na-atụ n'ebe a nwere mgbe anyị ji wee sị na alụ anyị na-atụ bụ nke kachasị mma oke unu anụbago m nkịta nwere mgbe m ji wee sị na alụ anyị na-atụ bụ nke kachasị nụ o nwee ife ụfọdụ a ga-ekwu ebe a ị ga-anụ ịma nkwetacha n'ihe anyị na-ekwu nwere ife ome nwee nke anyị ga-ekwu esi na onye ọkachasị mma mana ọ bụrụ na anyị na-ekwu ya dịka anyị si wee ghọta ọ bụrụ na ọ bụrụ onye ọkachasị mma mana ife dị mkpa bụ na anyị wepụtala oge na-atụ alụ na ife ga-adịlụ ana anyị mma n'uche m ọ ife dị mma na a na-eme nke nwekwanụ nke nwa ebe ịfụ ị ga-adụ anyị ọdụ ide ya ezitala anyị ozi efugo nọmba m ijekwa na YouTube ịchọ Njenje Media TV ilu ebe anwa kama ị ga na-asị na asị ije nene ife onyinyo yanwa tinyere ebe a ije na Facebook ife ọ na-epost ije na Instagram ije na Twitter sokenela onye anwa efu nọmba ụfọdụ ede ịchọ ịjụ onye a ajụjụ ịjụọ ya ọsa gị ife a na-eme abụrụ obere ife and ọlụ a ekele eke ya onye ọbụla n'ime anyị na-eme nke ọ na-eme kama anyị ga na-agba ya stọd just na-enyela onye ahụ aka na ife a na-eme adịrọ izi biko nwanne m nwoke ekene gị n'ebe dị iche iche ife ị na-eme bụ an inspiration to so many people and ọ dị nnọọ mma na-enwe ndị dị ka gị
na echekwana m na anyị akwụsịghị oke onwe ya nọ na-akpọ mana ọ dị nke anyị ga-akwụsị ife o ji wee dị mma na ụdịrị mmadụ gị pụta anyị na-egosipụta ya mbụ na ndị ụfọdụ ana na-ekwu ife a na-ekwusi ya ike ọ dị mkpa na ụdịrị ndị dị ka gị ọ bụrụ na ọsụsọ onye gụọ akwụkwọ ka a ga na-anụ ebe ọ na-ekwu mana ọ dị mkpa na ndị ụfọdụ che na ịbụ just YouTuber na ịbụ just onye na-apụta na-eme YouTube. Ọ dị mma na akọwatara onye a ma na onye a bụ onye gụọ akwụkwọ mma ife ọ na-eme. Ọ na-adị mma ma anyị nụ ka ụdị mmadụ gị na-ekwu okwu. Onye a na-akpọ ọngụa ga-abụ the last person ịghọtago. So biko bịa ya nkenke gwa anyị ebe isi na-akpọ, gwakwa anyị afa gị. Ọ dị mma nwanne m nwoke. Ndewo, Chidera na-akpọ from South Africa. Daalụ. Maazị Ezeoke, ekene gị. Ekenekwa m gị. Thank you, sir. Maazị Ezeoke, ajụjụ m chọrọ ịjụ gị bụ ịma na ịbụ onye isi and ịbụ okenye nke anyị and ị nọkwanụ ka youth because ọgụnwa bụ anya iji ahụ ụzọ since mụ nwa bidoro sue gị have to be honest ndị Igbo na ịnọ ka role model ya kwuo ya mana ajụjụ m na-ajụ gị kịta bụ ka ihe ọ dị gị na-eke ọdụrọng ka emebikesịrị n'ala Igbo nwa afọ Igbo because mgbe anyị nwa na-etonite before ịkpọ mmadụ azụ onye eziokwu onye omenala na ka o too ihe bụ onye echichi like gị nwa a na-amụ nazi ndị eziokwu. Gịnị kpataziri ndị echichi na gị nwa adabụzi ndị eziokwu kịta ka ihe mebiri ka ihe bụ na mmadụ ga-apụta n'ala Igbo ọchịkọta ụmụaka ego ka eje mee ihe ọjọọ and ọ bụrụ na ụmụaka akwana n'ala Igbo ọzọ ego bata agaghị ajụ ha ajụjụ ka m gwa gị na nna m ị were ihe na-abụghị o nwere ihe ị ga-eji nata karịa gị asị gị nwa m ka onye ihe ka otu ochi wee bịa mana ihe agadi nwoke na agadi nwaanyị ndị nne eruo akwa jee na completed airport jee na-agba egwu ebe ahụ ka ebe a na-asọ wee rụrụ wee na-abịa ha chọrọ ịnụ Enugu and ọ bụrụ na mbụ elekshọn mmadụ abịa kwe 15-20 years ago ofu ụzọ ka ndị ichie ka gị nwa na-ekwu anyị na ha ga-arụ chief nọ na vileji abịa kwụrụ n'azụ weta aka gọvanọ Tobi wuo na-eyi elu na ikwetara na gọvanọ na ọ ga-eme ihe a gọvanọ ahụ achịcha afọ 8 years kpọọ sinetọ nwanne nwoke ịmara iwe n'iwe taịm ọ bụrụ na m chọrọ ịkọtụ gị na iwe n'iwe oge anyị mana take your call. Nwanne m biko ajụjụ ịjụla maka na aka m asị ka m jụgharịkwa gị ya bụ ajụjụ maka na mụ aka na-ajụkwa ya bụ ajụjụ ka nye gị atụ mana o nwere ihe okwukwa nchọkwa ka ịza na ọ sị nọ gị nwa bụ onye na-ekwe anyị nkwa na ị ga-ala ụzọ abụrụ m politician abụ m my own bụ na ha rejizi emego nwere onye na-eji anya afụ m because ha na-afụ m not trouble because anyway I make trouble for good as long as because enwe ihe na-ese m n'ụnụ bụ na ụzọ anyị na-agba lụanị ịlụ anyị isolu gbaa imekọna ọya ihele na mgbe ito n'Enugu na ọ na-abịa ịkpọpe tap mgbe arụ nwee m ike iji nwe aka m wee pechinwu tap a na-rush crow ride I can't even drink mmiri agbapụta na tap onwe filter na-acha stainless that time na-enwe candle whatever a na-agbanye to filter it in order to drink it. Onye ka ọ ya ejipụtazie today ị na-anụ enwe water corporation board mana the problem my brother na-ekwu okwu bụ na ihe njọ dị na ya bụ na ọ bụrụ sọ ana Igbo onwere 36 state of the federation onwere ebe mmiri na-agba onye ọbụla na-egwu bọọholu and ụfọdụ na-egwu wel ọ bụ anya na-atụ ọnụ anya bụ oke ihe rara emekwodo anyị nke anyị mana bọọholu a na-egwu ndị be anyị aghọtara that one nwere its own danger because I need create a fourth line. Oh my God.
so ihe ama bụ na onye ọ na-eghọta onye gbapụo onwe mmiri onye ọ na-adị happy ihe ihe dịka ihe nwanne anyị nwoke ji okwu na kedu ihe kpata anụ na-ara ekwu ọ bụrụ na esi na-ara ekwu asị ka ọ bụ a na-ekwu elotago mbọsị ọya abụ mpụta na ụmụnne o nwere ihe ọya abụ nkwụsị o nwere ndị ego nwa ya ama chidi gụnwa ma asị gị na onye a bịara m akpa afa pụtasị gị o nwere ebe ọya abụ ịnụ na onye a bi obodo nọ etu a na onye a ịmaghị ihe onye a na aghọta m mana ịpụtazie gị nwere onwe gị bụ chidi bịa ma ibi na ịnata iwere ụkwụ bịa a na-enye gị anya onwe mgbe ụmụ ahụ ju mmadụ jụrụ m one time m bịalụ esi m Germany nata Bilu school ụmụ m anọrọ Nigeria Bilu school ụmụazị nọ na my village ka anọ gaa na my Twitter page I tagged one of the pictures I pinned it up. I called it when my state and my community failed these people. I didn't fail them. I built the school. The school went from having 152 pupils to 527 because of that singular intervention. Plugging off that intervention, the governor was able to, a governor of my state that was under Peter Obi, model my school after all Peter Obi law schools, modeled the school after the schools I built. So and on YouTube, go and watch Peter Obi's comment that day. The same law school. I could have used it to buy SUVs, run all people off the road. But I didn't. As of the time I was building the school, for children I don't know, my children would never go to that school. But as of the time I was building that school, I do not have not even a bungalow of my own. Bunkem. But here am I. Lucia, when it came to the time I'm alone as Muke, as Onyi, of course I did. Iluanke. Mana first of all, no way he kwesime. So onye na-ajụ ajụjụ kedu ihe a na-agbachi nkịtị. Ọ bụrụ anyị ncha na-agbachi nkịtị. Kama na ọ ya abụ ikwu n'ụlọ ị ga-ekwu ịnakpuo ihe na-eme n'Enugu taata ọ bụrụ 1 year ka m bido kwubie. Meje so minista mma. But I've been talking. Na-ekwukwu ya ọsị na nna agba egwu, ana m agba egwu na nsị gị I am happy that at the airport after 1 year of closure that I am happy na name when go since Njenje report apart from old video when get any video mbanye since Njenje report on the runway and the exterior. I have not been able to go inside. They have not given us access to inside. So the moment others now report outside and I saw and that was the only person that actually brought the pictures in and I didn't stop there. I went to the minister, now his page on Twitter. All the day, go on Twitter, follow me, you see all the conversations since Saturday last week. So, you see, ịnwa na ọ na-abụ onye efu ife a na-eme ya mee nji wee na-asị na ndị unu ada ọ bụrụkwa na ụmụ onye na-ayọsi too onye ahụ ife anyị na-eme ọlụ anyị na-alụ bụ ọlụ Chukwu ka a na-alụ and ọlụ ọ na-abụ ịlụsịa ya you just onweghị ka ị na-alụ ya imesịa you get fulfillment ị nwere another oju gị afọ. That's it. O juru anaghị afọ ije kwụ n'iru isekpuru ana ka ikpe ekpere esi Chukwu ya daalụ ka o si wee nyelụ gị aka ime ife anyị na-eme ọ bụgoro okwu program anyị mee kịta enwere fulfillment na enwere ike pụta kpa nkata. That's all we are getting from this, talking about ife unu na-amara ife a na-eme n'azụ kala ife a na-eme n'iru. Mụ na my wife nwee foundation adị mana anyị bụ architect both of ife a bụ town hall I design for our village for a project anyị chọọ ibido ejego ka egozie anyị ọ bụrụ ife m ga-ebido kpaba n'ebe a ịkọ gị ihe mee na anyị mezi abandon this project ọ bụrụ ife a ga-ekwube ebe a mana o nwere onye tinyere anyị ego anyị nwa bụ ife rọpụta na anyị ga-eji aka anyị wee mịa emesịzịa anyị mebe ka ife a na-akpụ ya health outreach mebe ama foto ọ ga-adị ebe a jee oke ọ na-egosi cheluka onwe ebe anyị jee mezie health outreach welu ndị anyị na-efugasị bụ doctors anyị na-akwụfa niile ụgwọ eje na village oke ife abụ ọgwụ ụfọdụ anyị gogasị mba ihe akụ check ife eji echeki blood sugar and all that
ife a bụ so many things a na-eme n'azụ. So ọ bụrụ anyị nwa bụ ndị dịka otu o si wee kwuo ndị ikenye, yes, anyị nwa na-eme ife anyị kwesịrị ime. Anyị ga-eti aka n'obi si na anyị mee nke anyị. Ndị ada eme nke fa kwesịrị ime ọfa nwa ka anyị na-akpụ n'ọnụ na-agwa okwu na-ekwu ife anyị na-ekwu. So onye ọbụla lụọ ife dịalịa. Nwanne m nwoke, biko ana m ekene gị n'ebe mmiri emi otu isi wee bịa wee nọnyere anyị taa. Biko mbọsị ọzọ anyị kpọkwara gị bịakwa bịa nọnyere anyị biko. Daalụ. A sị na ọgụ nkịta bụ onye danyelu nwanne ya danyelu na ekene ike nyụlụ arụ okenekwa ime n'ụlọ isi arụ. Imo na asịkwa na ọkụkọ na-arapụkwa n'ụkwụ ọmụwologe n'ozugbo ụmụ na inu ka ndị nna anyị akwụkwọ nke Chinua Achebe mesi dee n'ọnụ oyibo si na ọkwọnụ inu nwa bụ the oil with which words are eaten. Mmanụ eji esuru ya bụ okwu. Mgbe ụfọdụ na ọ na-abụ nkwukọta sị anyị nwere m ike ikwu okwu na-etinyere inu na amụtara amụta na ọ natauchi wee bụrụ ya nwanne m na asị na ekene ike nyụrụ arụ ekene onye njenje nke mbụ n'ezi n'ifite. Nwanne m biko na alụkwa onye njenje nke mbụ n'ezi n'ifite. Onye njenje nke mbụ n'ezi n'ifite. Nna bụ enyi. Adịba na ọ ya adị na sọsọ ihe fọdụ na ya bụ na onye njenje na-abụkwa n'ọpụọ ewelu even ndị eke na-akpọ akparamụlọ ọgwụ. One bottle of up wine ọsọsọ a na-aṅụ ọkwa maka na ka Jizọs jesi alụ Galili wee na-aṅụ ife a na-aṅụ ọghọtasịrị ọkwụnụ nkwụ ọcha ka Jizọs mana bụ gịnị ọ nkwụ ọcha ka o mere ọkwa n'eziokwu ọrụ nkwụ ka o ji gịnị oke tụgharịa ya n'Igbo ka ebe Jizọs ji ebe a na-agba nkwụ o jezi ebe a na-agba nkwụ gịnị ka o mere nkwụ ọcha. Thank you very much. Thank you. Daalụ komesịa. Bye bye. Ndị be anyị na-afụgonu nwanne anyị nwoke ka o si wee bịa nọnyere anyị, ezigbo mmadụ, Maazị Tochukwu Ezeoke, onye ma ife a na-akọ. Biko anyị ga-etinye chanel ya na comment box. Ije ebe ahụ etinyela ya otu a unu sikwa wee bịa nọrọ na nke anyị. Ọ bụkwa na ike etinyela ọrụ anyị aka dịka subscription ka a na-akpụ ya. Biko ije binye aka na subscription. Mgbịrịmgba anwa dịkwa ebe anwa ijekwaje binye aka na ya. Ọ ga-abụ oge ọbụla anyị pụta, oge ọbụla ọ nwee efe ngosi anyị tinye na chanel a gị nwee nweta ya. Ị na-anya efu na ọtụtụ ife ka anyị ga na-ewetala unu n'oge na-adịrị anyị. Oge ọzọ anyị ga-enwekwa ihe gbagwoju anyị anya otu aka ga-esikwa kpọtụkwa nwanne anyị nwoke, and anyị na-enwe olileanya na ọ ga-abịakwa nọnyere anyị oge ọzọ anyị ga-akpụ ya. Anyị na-ejikwa ohere a na-ekene gị bụ onye na-ege ntị, gị bụ onye na-ekiri anyị, otu isi wee na-akwado anyị, otu isi wee nọnyere anyị, ma ndị kpọrọ akpọ, ma ndị jụrụ ajụjụ, ma ndị tụrụ alo n'isi fa, mana fe ederede. Anyị na-asị ka Chineke na-agọzi onye ọbụla. Uche ahụ iji nnọọ wee bịa kwadola anyị otu a ka Chukwu ga-esi wee kwadokwa ngị nwa. Ụfọdụ n'ime unu tụtara anyị alụlụ, oge ọbụla onwe ihe gbagwoju gị anya, Chukwu na ga-esikwa otu a wee zite onye ga-enyere gị aka wee nwee ike ịfụta ụzọ n'ife na-agbagwoju gị anya. Biko n'afọ anyị niile nọ na Igbo Channel, mmadụ dịka Nwaada Erika Nwanyanwụ bụ ọga m n'ihe gbasata chanel a, na ndị niile na-enyere anyị aka na-apịa aka n'igwe na mba ụwa dị iche iche. Mụa bụ Maazị Chidi Nwanyanwụ Nnabuenyi na-asị gị ndewo. Oge ọzọ gbakwa mbọ ka ị nọnyere anyị na ogige mgbasa ozi Igbo Channel. Nyekwara anyị aka zisa ozi banyere ha na-eme. Biko ka ọ dị ngwa ka emesịa. Mgbe unu na-apụ ka mkpọnyere unu ozi
ihe ị ga-eme kịta bụ ị ga-onwe oche dị n'ebe ị nọ ịmago kpụkaji ya maka egwu a m ga-akpọnyere gị ugbu a ndị mmadụ sị na ọ na-agba etinye otu a na ọ na-atọ ha ihe dị egwu so ntinyezi egwu a na-akpụ ya nke nwere wee chebiri anyị n'oge ọzọ anyị ga-abịa Enugu ka ọ dị. sokwezi ya ọ bụ ndọrọ ndọrọ ọchịchị ka ha si alụ ọlụ ka ha si eyi uwe ka ha si emu nwa ka ha si alụ ụlọ ka ha si agba egwu njirimara ndị Igbo niile ancha dị n'ime onyonyo Igbo Channel ọ bụ ya ka a na-ekuzi ọ bụ ya ka a na-akọzi ọ bụ ya ka a na-ekilizi Kilibe Sembe